izira kene m chukwu na mbọ ya Anam ọ bụla ma bụrụ ya Anam alụ kalime mkpam Anam dị nnekwu onye na-akọpụta nri adịrọ izi ka ị bịa Anam na ị na-eli nri nọ ofe ya eju azụ eju n'ime ma amadị ebe bụ ofe ịbịago n'udu mmiri ịbịa n'ọkọchị azụ adịghị agụ azụ dị berekete ka ịbata Anam ọ bụ na iriro fresh fish ịma na ọ bụla Anam ka ị bịa ịba today na Anambra State as a whole nwere ebe ị ga-afụ ụlọ elu karịa Anam ụlọ Anam na Anam as a whole elu 200 mana ụlọ elu ndị kali millions maka na anyị kweta na ọdịnala ọ na-abala anyị ọdịnala makakwa ihe ajọ onwe gị before Christian abịa nna nna gị adọrọgo Chukwudị adịgo gboo anyị ma na Chukwudị before nweta Christ nwa bụ onyere mgbọ na-atụ ụzụ ụlọ saịtị ọ bụla ị ga-afụ Mmawa Foundation na ana mmanụ ọgwọpọji Chukwu okwukwa na ebe afọ onye ya na-alụ na ihe emekwana nze egozi ebe ichegharịa because ama m Chukwu ọ bụrụ ka ka mma enwere Christianity enwe sociality ma asọ ndị be anyị na-eje sociality mana Christianity I can believe ejina nke m pụrụ iche abụrụ m sọgọ na ị na-asụ Igbo ka nsi bido ọrụ a bụ when the 7 years ma m nye m ego mgba ngo carton lụọ ụlọ na-arụ ụlọ with carton lụgide ụlọ mpenti na-ebugharị ya n'isi na-aga everywhere na-ayọ ego ijebe m tinye na edebesi m edebesi ụlọ nọ n'obodo ya ihe nji alụ ụlọ a na-ekwu nka na-ekwu ya welu echi 1 month and 3 weeks ka nji alụ upstate finish ya ndị si n'ọnline nye m ọrụ akaligo 300 people ọ bụ na nwogo onye nliri ego ya ma ọ zuo ogo ori tinye na comment section ị nwere ike ịrụgide ụlọ n'aka m lụọ kọmpe rụgide ụlọ asị na ụlọ gbabere for 2 years na onye nwe na-arụsị ọ bụrụ eziokwu ọ bụrụ na mụnwa tinyere aka ana m egbu ewu ana bụ na ihe m foundation ga lụọalị gị kpụta ofu ewu anyị egbuo ya na ebe a sie ya mụnwa egbuzo ri bifo ngo were ribe bute mmanya ndị mmadụ anwụ kpee ekpere nwere ihe ọbụla ya serite isi na na-aga mega fet a lot of people alụgo ụlọ agbuo fasị na amụsụ ọ bụrụ amụsụ ịmakwa na nwa ya na village today rugoro ụlọ lụọ na dekin level na today mana ọ na-akwabaro mana ọ na-agba ọkada ụgwọ ya ndị pra rụrụ ụlọ ọ bụrụ apọshọn pụta ọmarọ so ọ bụ na imegidego na ịrụgidego ji ụlọ to the level of dekin or roofing wee na-arụ m today jee gbuo ewu a na bụrụ iwu nọ mgbe ị na-alụ ya alụ ọ bụ na ị mara ọnọ ikwu amadị ibezi ya ka ị na-enezie ndụ gị from tata na nke gara aga ka ị mara ihe dị iche ewu a na dị very important inye m ọrụ ọbụla inyere m ewu jide ọrụ ga mma narụ gị atụgo nye 100 million uwu dị nke kịta ahụ mana jide na 100 million Bam, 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 boom. Ndị be anyị ụmụaka esi eme ya n'oge gbam ụmụaka esi apịlị ya agwa m na nke ikpeazụ anyị adịghị emezi gbam eme anyị na-apịlị ghọtaghị ebe aka na-ewetara unu ndị ọdịkọdị anyị ndị nwere ife ga-ekwu ndị nwere ike eji ananị ndị nwere ọnụ eji ekwu okwu ndị na-ekwu ọda gbam maka na ọ bụ na ọ darọ gbam ịma na ọ bụrụ gbam ọ bụ na enwere obi etinye n'arụ ifi n'oge mmanya kọmọbọdị ebe a bụ na nke anyị melụjuo ya ihe mmụọ ọzọ nke anyị kwuru dịka ọ na-efe ọkụ anyị ekwu ọzọ nke anyị sinye n'ọkụ ọ dịka na ọ da asụzi anyị esukwu ịnya nkụ ọ na-asụ kwotokwotokwotokwotokwoto tata anyị nwere onye ọbịa anyị nwere ọkwụlụ ọkalịsị anyị na-anya ịfụ na nwoke bụ nwoke maka na asị na amụ nwoke ya bụrụ nwoke afọ nka bụ Dr. Igwendụ Dogobubu ya mbaba ezigbo onye Aba tata anyị nwere an injinia onye na-arụ ụlọ onye na-eme ụlọ eyie ife na-anụ building construction engineer his field tata enwere ife pụrụ iche ọ chọrọ ka anyị kalịa ife gbasalụ na ịrụ ụlọ ife bụ na emegasịa ụlọ ewee yie ife afọ m ya online si mba na ụdị mmadụ a kwesịrị ịbịa gbam anyị sị abịa tiela anyị arụ ọbịa tata si anyị ka ọ nọnyere anyị Engr Fidelis Igwebuike nnọọ na gbam nnọọ na gbam ị na-eme ọfụma nke onye na-emenya pụọ iche yọdago na ndị Igbo si na nke m dị iche bụ aja afa mana ọ bụrụ ọzọ kịta uniqueness is not a bad thing yọdago and nke m dị iche ndị Igbo na-ekwu mgbe I'm not sure not to be unique o nwere ike ọ bụ na onye na-akpapụ akpapụ nnọọ na gbam nnọọ na gbam kọwala anyị kedu onye bụ Fidelis Igwebuike gaa n'iru ekenekwa m Igbo na-anụ olu m na gbam tata gbamgbe ebe na-ekwu eziokwu adị ekwu okwu na-abụ na maka ndị be anyị kwuru sị na onye na-ekwu eziokwu na ịkpọta ya na 12 o'clock midnight ọ gwa gị ihe ọ gwara gị mana onye na-atụ asị ịkpọta ya okwuo different thing ịkpọtakwa ya mana eji okwu another thing mana onye na-ekwu eziokwu mgbe ọ bụla ịkpọrọ ya ọ na-alalagoro ụlọ na-efi aka n'anya ọ na-akwa gị decent so ebe a bụ ebe a na-ekwu eziokwu mụnwa bụ Fidelis Igwebuike abụ m ezigbo onye Anam ezigbo tọ abịa na Anam abụ m onye umikwu Anam gbam ka m bịa tata ka m gwara ndị mmadụ ihe dị n'ịlụ ụlọ construction ka m ji eli ya bụ akara aka m from ụmụaka nsụkwa ntị ebe anyị maka na onye Anam ka m bụ ezigbo onye amụrụ m gbusie m ike gaa devaịdị gagalaga ihe bụ gagalaga bụ kpam kpam bụ n'okwu agwụsịgo so abụ m ezigbo ya Anam
afa mbụ Fidelis Igwebuike ụlọ ka m na-alụ abịa mgbapụta nkọwalụ ndị mmadụ ihe dị n'elu ụlọ kọwalụ ndị mmadụ ihe eme na-alụkata ụlọ ihe na-eme ụlọ ji agba breki ihe na-eme ụlọ na-enyere ihe ashọ ihe na-eme na gị injinia kwụ ụgwọ emesịa okwu adaghalị ya ka m bịa ka m mepee ndị mmadụ anya na agbamta achọrọ m ka ị were Anam kọwara anyị itinye Anam itinyekwa Central Igbo na Anam na-asụ m ọ na-asọ m elegede unu ekwuchie kpam unu ekwuchi Fidelis kedu ebe ị ga primary school secondary school ọ bụ na ị gakwu mahadum ịgwa anyị ihe ego ịgwa anyị ebe amụọ gị ebe ito ebe ịchụ ngwele ebe igwulu ego ụmụazị ogbe gị ga n'eru place. Okay, agụ m primary school na Central School Onono Umikwu Anam. Then go my secondary school na Ever Rose Education Center na 33. Okay, Onisha. Okay. Then measure indi na Oko Polytechnic. Eyotago. So na boda ka na nsikwa na kan si wega. Maka stages by stages bo wa. Ito na Anam. That means primary kan go na Anam. Okay, primary ka ego na Anam. Kedu ebe ito? Etom na 33. Okay, no Onitsha. Yes. Amam 33, Anam no 33. Enwukom family na 33. Omife 33, Azune State and everything. Okay, as onye amụ na Anam, ga primary school na Anam. Enwe ihe as onye amụ na village, total na village. Enwe ihe feeling na ome na ndụ gị. Rinnen asụ na ba rinnen. Kizira kedem chukwu na mbo ya Anam. Maka na ọ bụ na mabụrụ ya na m alụ kalime mkpam so na abụ ya na mmelụ m nrọrị nrọ atata mgbe m dị nnekwu so Anam bụ nnekwu obodo Anam bụ obodo onye ọbụla ya laik ịbịa maka na ịbịa na m nke izi bụ na anyị anabata gị sụọrụ gị nri ji sụọrụ gị nri ji ya bụ nri ji kara aka steli ofe nsala witazụ na elimeta na ahụ ebe gbam so n'anya bụ isi abịa na Anam ndị mmadụ ji anyị welu vegetable meelụ gị ọjị anyị nwere any type of vegetable meelụ gị asielu gị obi adịghị mma ilisilala ụla azụ mmiri ọ bụrụ nke fishbọn ọ bụrụ nke azụrụ azụ neshọrọ nke Chukwu kelụ so Anam bụ nnekwu obodo ihe mere m na Anam erika daalụ ụfọdụ na-anụ Anam ha ada aghọtachi ya just like mmụọ ekwu Anam ekpo Anam a town asị gị mba na Anam bụ community na Anam nwere mmịata nwee ọrọm etiti nwee ụmụ ikwu so Anam a town ka a community then mmịata na village kwa ka ọ bụ kọwala anyị maka ndị na-amacharọ. Okay, Anam kwụsị bụ a town. Okay, mana abịa na that town village nọ ya dị nnekwu abịa na Anambra State anyị nwa kasị ụba Anam kasị wee rie nne inweta map of Anambra State na Anambra West precisely kasị wee bụ ibu which na Anam nwere 8 villages anọ n'ime ya enwere ụmụ ikwu ha enwere ụmụ Diọra enwere Ọrọma enwere ụmụ enwere Anam enwere mmịata enwere ụmụ Ziam enwere ihe ọra Anam enwere ụmụ ọba Anam 8 so ofu obodo n'ime ha dị nnekwu efu ya so Anam is a town ịma gbasị Anam edechi ejie ibido na morning na agaba Anam ịma gasị ya chi ejie ibidokwa next day ibidokwa your journey so Anam bụ a town called yes. Kedu those villages ha enwecha their own kings differently? Yes, I nwere autonomous king ha niche villages. Okay. Igwe karịrị. Igwe karịrị. Igwe dị nnekwu. Igwe karịrị. Kedu ife melụ Anam ji wee bụrụ nnekwu obodo? Kedu ife melụ Anam ji wee bụrụ abịa asị na Anam kedu ife melụ unu adị big? Kedu ihe eji mala Anam? Anam bụ nnekwu obodo maka na Anam na-akọpụta nri. Food basket of the Anambra State abụ Anam. Abịa na Anambra State akịta na-akọpụta ji na-eri bido n'ọnwa Ọgọst June, July, August. July akịta ji ya pụtara potato Anam na-arụpụta ya o mee ji ndị Hausa na-agala ọnụ ebe ego yes azụ niile na-afụ bụ natural azụ na-aga ịgbado ose je gote ihe ọbụla igote bụ Anam ose potato ihe niile ịfụ bụ Anam so obodo na-ewepụta ihe ndị mmadụ na-eri ịma na onye na-achụ ego ote na ebe Anam ego ị na-achụ na fexin ị na-achụ ego iri ju afọ yes ife ikwu ile ụlọ yes onye na-eriju afọ na-alụ ụlọ onye na-eriju afọ na ya moto mba ihe na-achụgoro bụ afọ so Anam na-ewepụta ihe afọ na-eri yes ha na-akọ nri kọsie ya ike ịbata Anam nkịta na enwe
places a na-akọ different things and anaghị nwe ebe na-eme nri dị iche n'iche ịghọta na so ihe a ka eji mara Anam ya bụ mbụ ihe eji mara Anam na ya na-akọpụta nri ụwa niile na-eli nri anyị na-eme travel na-esi ebe a bụrụ ji anyị gaba India ji Anam potato Anam ose Anam ụgwụ Anam mentisi na-eli n'ebe a kịta Anam ka esi ebupụta ya Anam ga-eme ọpụta ọdiship obe ego so Anam dị nnekwu onye na-akọpụta nri adịrị isi. Kedu biggest soup unu na-eli na Anam? Kedu ofe bụ na onye ọbụla ọ bụ na idetebe dị ofe ọnụ ịma na ịbịaba Anam? Nsala unu ga na-eji azụ wee na-eme ọgọ isuta ofe isuru azụ ịbịa Anam na ị na-eli nri na nsọ n'obodo anyị ya anyị na-akpọ obodo ụbụrụ ka nsọ ya n'obodo anyị na ịbịa Anam na ị na-eli nri nọ ofe ya eju azụ eju n'ime ma amadị ebe bụ ofe ịbọsị ya topu obi mbọsị ya ebe a ka ọ nọ nwaanyị mụ na ya so eru ọsị nọ dị anakwa ka erigodo azụ ndụ nsị a na ị ga-eri azụ ndụ a ọ bụ na iri ya ka ị wee ka akọ ije maka ịbata Anam ọ bụ na iriro fresh fish ịgba na ọbụla Anam ka ịbịa ịbịago n'udu mmiri ịbịa n'ọkọchị azụ adị agụ azụ dị berekete azụ juru eju ọdọ so azụ bụ iyi karịrị iyi ka ọ bụ na Anam maka anyị nwere mmiri Anam bụ island obodo mmiri gbara okirikiri ọ bụ na obodo anyị dị mma ka kwesịrị ịdị Anam akara ịrụ Anam ọ bụrụ ihe nkiri maka na mmiri gbara ya okirikiri ma bụ ọgụ bịa Anam na free enwere ebe ị ga-esi wee na anọ ya Anam ọ bụ na amụrụ bọ ya Anam ma egwu mmiri mgbe a mụrụ m nwa atụ ya na mmiri mmadụ egwu mmiri ụwa ọgbara ọfụ a mezi ama oge na taa egwu a na-atụ ndị mmadụ maka amụsụ nwere ụdị ihe adụ Anam bụ mmiri Igbo nwere ebe ị ga-esi ga mmiri na amafụ mmiri so ịmabịa nwa Anam wuti moto without cross bridge ịmapụkwara Anam without so iburu ọgụ bịa Anam na ime na isiri nke igbuo mmadụ egbu gịwa so nwere ebe ị ga-esi escape route nwere ebe ị ga-esi na Anam without imetụ mmiri so nọ Anam bụ ndị mmiri fact ndị mmiri ka ha bụ ncha. Kedu a na-ekwu enwe ihe abụ na amụọ nwatakịrị atụnye na mmiri kedu ụlọ ọ baa na ndụ nwatakịrị? Ihe o ji wee baa ụlọ bụ na onye ọbụla bụ onye amụrụ na ofe mmiri ihe eji atụ ya na mmiri ya mgbe aka na-akụziri ihe mmiri maka na ụwa kịta mee iburu nwatakịrị tinye na paf ka ịwụọ ya arụ mmiri baa ya n'ime ọnwụba anwụ iburu ejebe ụlọ ọgwụ mana mgbe afọ gbaa ipe mpe na mata na ndị taa na-ada emesi mana ndị vile ka na-eme ya na-edu anyị jana na Naija tụrụ anyị mee nwaanyị nkịta a gbara anyị ma anwụ ịpụta mmiri jugo ọnụ apịrịghị aka n'afọ pịsịsị anyị mmiri ihe eji eme ya bụ iwe ka isi wee ihe mberede jide gị n'ụzọ ka ị mara ka esi wee na ha ya mere na m buru ụgbọ na-aga na ụgbọ kpuo nne m n'ụzọ amaghị m ka m ga-esi wee wa mụ na onye ọzọ nwere ike iso ihe mee ọtụrụ egwu ọnwụnwa mụ agafere bikos na mara egwu mmiri so ọ dị ka mgbe ihe mberede mere mgbe onye na-eme ihe onyonyo ya eme onye na-anya ụgbọ na ihe o ji wee na ọma egwu mmiri akwa nke mere na nke na Naija ndị na-eme fim so ifọ ha si eme onye ana maka na ọma egwu mmiri mana ọ bụ na ị mara egwu mmiri a o mee orie gị onye ma eji atụ ya ụmụaka na mmiri mgbe ọ pe mpe ọmụ ike mmalụ ya maka echi mpa gị wee ike ọnwụnwa ngwa ụdị ihe adabide gị kedu ihe ị ga-eme onye ka o ji mmadụ mụta nwa zụọ ya n'akwụkwọ so ụdị asa akwụkwọ a ka ha na-azụ ya n'anya Adam mgbe gburugburu mmiri agbara ụlọ okilikili enwe ka o si edistọbụ spiritually abịa asị na o nwere ike nwunye mmiri ndị mmiri na-enye nwa nsogbu iwe maka na emetigokwa m ndị side a some people most of them na nkwa into tradition ụfọdụ asị na agụma ha asị na ha bụ ụdị ha dịcha kedu ka esi edozie? onwere obodo nna Anam taa na-enwere ihe mmekọbe maka na anyị kwetara n'ọdịnala mụnwa na ebe a bụ chief ọdịnala ka m bụ ejere m ụka jekarịa gị wa tata ọ bụrụ na adị m ejezi ụka mana amara m ọdịnala otu a ka ndị be anyị kwetara n'ọdịnala ya ka o ji ịba today na Anambra State as a whole nwere ebe ị ga-afụ ụlọ elu karịa Anam ụlọ ala dị na Anam as a whole Anam taa elu 200 mana ụlọ elu ndị karịrị millions maka na anyị kweta n'ọdịnala kweta na Chukwu dị ọ na-abalị unu ọ na-abalị anyị so onye esi gị na ịnụtara onye Anam ọ bụrụ onye mmiri bụ mmiri a na-ebu ihe dị ịnụta onye afọ na 2 years 3 years igbu ọgayara maka na anyị kweta na anụ ihe gị na ya bi ịma na anụtago gị na nwaanyị gbaa wedin agbu na akwụkwọ enwe ihe nwunye gị na-ediri ya ọ na-edikwala iwu na-ebi so anyị malụgo na ọ bụgoro ọya dịrị anyị so ọya dịrị anyị bụ ezigbo ọya ka ọ bụ bụrụ aja maka na anyị kwetara mmiri a dị kọrọ mmiri a na-enyere anyị aka n'ihe anyị na-eme
ịkọ ọrụ ugbo mmiri bịa ana anyị ndị Water is life. Mmiri bụ ndụ. mmiri bụ ndụ na Anam na-akọ ọrụ ugbo n'ọkọchị mgbe ịkọ ọrụ ugbo n'obodo a na ihe dịka Jenụwarị Febrụwarị anwụ achagbuo ya mana be anyị kọọ ya ọ na-aga so aka mmiri na-enyere anyị dị nnekwu ọ dị nnekwu aka mmiri na-enyere Anam so ihe gbasara omenala Anam onwere obodo ije na Anam na-enwere ukwu ọdịnala ha ebe ha na-akpọ chi ha ebe ha na-ọbụ n'ọpụta ụtụtụ okenye agwa ọjị ya ma eziokwu jiri na be anyị ụta m bịara gbam ihe bụla m ga-ekwu ebe alata gbam adị m etinye ete ịkpọta m echi na jụọ m ihe ngwa today ngwa gị ya next 3 years biko na-ezu ka m na-agwa gị adị m ekwu ya na mbịa gbam ka na ọka mbịa mbịa ka m kwuo ya gbam ka ụwa n'onu m anọ ọgbam aka m na-ekwu ya so na ihe dị na Anam dị nnekwu ya na onye nụọ nwaanyị na Anam ya forget ya irichawo na ịrụ ya Anam okwu ga agago enwere ezi na ihe ọma ga na-emele topo bụ example ọjọọ isi ifekọ na-amachagharị kedu ife merụ asụsụ unu ji atọ ya bụ ụtọ unu na-asụ ya ọ na-adị ka fone ndị Igbo kedu ife dị n'asụsụ Anam bụ na unu na-asụ otu a enwere nwa gị na-eme TikTok ama ma ọ bụ onye na mana onye na-asụrụ Anam ọ na-emekwu ya enwekwa nke onye ọchakwa onyinye amanwada m coalition with Anam and everything kedu ife dị na asụsụ na-atọ legere asụsụ nwa na-atọ ụtọ rinne kpamkpam maka na asụsụ ọ bụla ọ na-ada ihe mere asụsụ ji atọ ụtọ Anam ji na ị na-anụ ya nwaanyị na-ekwu anyị na-asụ ya nke mere na anyị sụọ ya ịma ghọta ya ịma na asụsụ ọbụla ị na-aghọta mana ịmasụ ya ọfụma na-atọ ụtọ bikọs ị na-anụ ya onye a na-ekwu mana mgbe mmadụ na-asụ asụsụ ị na-anụ ya ịma nwe interest mana nke ị na-anụ oke anụ m asụ Anam na ị na-anụ ya so the ways asụsụ ya na-atọ gị ụtọ ihe o ji mere anasụ Anam ji adị iche bụ na asụsụ a bụ asụsụ ihe nwere ike iji na-aghọta mana ị na-asụ ya asụ nwụrụ ya so onye ya na-asụ ya dị na-asụ ya nwa ị na-enwe anwụle ọ na-atọ ụtọ asụ Anam bụ nli ji ka ọ bụ ịmara nli ji na-atọ ụtọ rinne so na enye gị nli ji ego wesala nye gị azụ ndụ mana onye akasị nli odo aka asụ Anam ji ede ọ bụrụ na ime gị masị ka m tere gị nne m bụ onye ọkụzụ so yes oyi na ọma mbala anyị na-adị na mmarị nne ọ na-asụ sọrị nne enwekwu m a classmate and a friend a na-akpọ Joseph Egwuato onye Anam ikwuru okwu na ebulu ọgụ bata Anam na onye nwe ama Anam nwee mgbe bụ na-abịa sị na a na-anụ ọgụ ndị ofe mmiri a ọka dịskwa kịta ka ọ bụ asọtụ gị ya kedu ife na-ebute dị ọgụ mgbagharị nne ịma na development bata obodo ọgwụ abịa akwa ya ọ dịbara gboo so mana uto adịgo onwe ndị be anyị na-akpa ịkọ mmee nkọwalụ gị ebe ọ bụ ganiru ịkọ mmee bụ mụ na gị nwee problem mmadụ nwee nwụọ I made tradition appease the gods of the land. Yes. He called the mayor. Yes. Because he had a peer or the legaba. Yes. So Anam welo nsogbu anyị nwere n'ime onwe anyị na ọgụ mmadụ nwụọ ya. Yes. Anam niile okenye mmuduru fanya na-akpa mmuduru ya ndị okenye mmuduru ndị isi awọ gbokpu mme ndị eziokwu na bayịrị iche echi aka agịlezọ niile na ịmatụ asị ma ya ozugbo nne a na-akpọ nne bụ shapshap ozugbo so va wee kọ mme kpọkọ ndị obodo niile ọnụ wee bịa tugeda wee jekwuru na anị Anam ya bụ alụsị jikọla Anam niile ewee kọ ya bụ mme ife ji wee kọ mme a bụ ka ụdị ebe arapụ ime ọzọ maka na ịbịa nkịta repeat ya ọ dị ka ife mere Wednesday taa ọ na-ata Wednesday kịta ife ọma mere gị Wednesday ọ ga-abịa next Wednesday i Wednesday na Wednesday next Wednesday na ọ na ya because that bad thing ga-abịa again ya mere anything ọbụla iwere on Wednesday bụ ihe ọma bịa Wednesday good thing ka ọ na-abụ because ụmụ m invite the show on Wednesday I'm very happy because may accept ọfụma yes because Wednesday amụ na ọ na-adị nnekwu n'ihe ọma mere Wednesday ọ na-adị nnekwu mana ọ bụrụ ihe ọjọọ mere Wednesday ọ na-adị bad ịghọta na so that thing bụ edozighị ya ka ọ mee udo dịzi ya yes so ụda adị na nwa ezi nsogbu ọzọ ya bụ onye ọbụla ma efu ebe ọbụla efere anyị na-emekọ ọnụ ime onye efu ya n'anya na ebe a iko mkpam fim anya ndị Anam abịa ebe a anyị ji ofu obi and Baịbụl iyi afọ ndị be anyị n'obodo Igbo ka nkụ ha ri nne ịpụta na be anyị na Anam ngụ nwa mkpọpụgo obodo Igbo inwe ego nwa ego nwanne gị ibe ikwu okwu ka ịba mbọ sị gị mechie ọnụ ịchọ gị ka mụ na egwu gị nwanne gị anụ n'ụlọ ja kpọpụta ya ka ọ baa uru a na-eme ka ofu onye bụrụ ọgaranya na onye bụrụ nwanne gị bụrụ ịbụrụ sọ gị nwa ada respect gị bịa nwege moto gị agbụọ ya dọst ya ka anyị ji wee dị iche
anyị na-eme nwanne ya dị nne anyị ma na ịlụ ahụ na-ana chigba m okwu nsị gị gbagote n'elu na gị ịlụ ahụ n'elu ịghọtago so Anam bụ obodo na-eme nwanne mara ive dị nne ọrụ ọdịnala and the big man dị anya na-arụ. Own a land, secure your future. Invest with Pine Leaf Estate and Properties Limited for your peace of mind. onye mara onyere nwanne ya adịghị eme sọ mụ bụrụ afọ m bụ onyere mmagba eji mara masị ya nna aza onyere mmagba nere nwoke mmadụ ada amagba so onyere mmagba nna aza na ụmụnne m ndị ọzọ nọsị na azụ n'ọfụma ndị ndụ obodo Igbo onye nna nwunye nna anụ nwanne ya nwoke ofu nna ya mụnwa dupụrụ obodo Igbo nwere ụmụnne ya tie ọmụnwa dupụrụ ya so those things na-eme bụ ya iji eme ya bụ ka ị rapụ inwe ọnụ ị ga-akọ m n'azụ mmadụ wee kere na-eri ego esi m gwa nwanne nwunye m nọ na-akwa ya na-akwa baro ịkọgo yara eju ụmụ oyi nna ya dị mara ụlọ abalị ọ bụrụ na ịma iji aka ya weme gị ka onwe gị so anyị na-enyere onwe anyị aka and ịsa abụọ m mfụ na o nwere ihe ị nwere njọ gị ihe ị ga-abụ pipụl na-arụ ọchị m mmepe ma WhatsApp pipụl na-arụ ọchị m na ha chọ iso n'ọrụ na kọmpanị m ọsọ mụ na anyị nọ nnene gị ọ bụla nwa ọ bụ njọ ime eji obodo Igbo ọ bụrụ onye ndị egwu skul gwa gị kedu ihe ị ga-eme ka napụ echi sị m ka onye mụ na onye anọgo kwesịrị ka mmadụ saba mmadụ 10 years gịnị aka nọdụ nnukwu ero ka ọ bụrụ mistake ero gị na onye aka nọdụ that means na ị chọrọ ka ọ laga gị onye na-aka na m ji karịsị anyị na-eme ịzụ mmadụ ịzụpụta mmadụ ọ karịa gị apụta echi niile dị proud so na mụ abịara gị ihe bụ today so Anam dị nnekwu Anam bụ obodo onye na-abịara Anam na ọka bụ mistake emesị mmedu ya cross over ka anyị tende anyị I would love to come at least otu a ka esi ama mmadụ ikwulu okwu obodo oyibo mgbe lote na ịbịa India Anam da adọ kedu ka nsu ebido jebenya bụ India Anam ka nkụ na India kedu and India ọ na-efeva Anam unjuwe ka nkụ ebe ahụ ọ bụrụ ndị Anam nọ n'India karịsị ndị India n'obodo va ya mere ịkwụ ya na onye India kwa ya na mkpa ya egbu onye India ya yes Anam bido jebe India n'otego mana mgbe ha bidoro ribe nne from 212 mgbe anyị ji gba wee so iji ha gbasara mee lot of people affect enwere ozi olileanya gọọmenti traịkwa gbatara ya ọsọ ya maka na ọ dị ha menwu so onye kọsị ya ji nwake ema ndị Anam na-anụ nwanyị rie nne fụ onye Anam nọ n'ụlọ ọ bụ na ọnụ rọpụta 3-4 ọ fịara 2-3-4 so by the time ị nọ nwaanyị na-abụ ịtọ nwoke na ofu ya mụ nwoke 7-8-9-10 ofu onye nwaanyị nọ n'ime ha ji awụsalụ so ọ na-emezuzi dị fada pụta ị na-eyi ọrụsị ọrụ ị na-eyi ọkpụpasị ka akpụpụ ofu onye ma o bido na 2-11 ka o bido mebe ọfụma then edupụ ofu onye a obodo Igbo ofu onye a irupụzi obodo Igbo luo 4-3-4 months ọ ga-azịrị ya ọkpọrọ nwanne ya ka akpọrọ nwanne ya so anyị na-egbu ya n'ofu eriri ebe a ya mere obodo Igbo anyị ji wee karịa na ọ baara gị kpọrọ nwanne gị anyị weziere emezie ya ike ọnụ na ọ bụrụ na ị nọdụ ọfụma nwanne gị nọ ma were nkọba ya ọ na ibe ebe a na-aṅụ mmanya chụpụ gị bịa ngị je ka ime nwanne gị eze n'ebugoro eze na so ilu ya na-eme gị akeje dị iche n'iche so onwe ezo onye chọrọ ka eme ya akeje everyday pọ na afịa na mana amụghị amụ ya mba iyi ajụkere ihe ị na-eme ọ bụ na akwa ka ị na-eyi ife a na-ịghọtago iche so o meziri anyị onye ọbụla niile nwere family eje na Anam today na mafu n'elu mụnwa na-ekwu okwu alụ 8 rooms and parlour na village 3 na 5 n'elu ọrụ aka ka m na-alụ ndị ọdịnala anyị nwa mmụọ gaziela anyị ọdịnala mere anyị ọ gaziela anyị bikos Anam mmadụ ihe dị n'ala Anam dị nnekwu anyị na-abịa no esi na enwere onye nọ Anam nwoke na-enwero nwunye abụọ ma ịtọ polygamy ọ ihe ife ili na-efevọ nwoke azụ otu agịta ama m na ịdịga expose bụkwala onye makwa ọdịnala ife ili na polygamy na-efevọ nwoke enwe ihe one wife one man na-emela anyị nke ọjọọ ma nke ọma then compare with polygamy gaa n'iru enwe ajụ m ajụ gị eji ofu nwaanyị aza nna anyị mbanụ otu a nọgịta na ifu igwe nọ ọ bụrụ igwe ụtụtụ si ya igwe nwe ofu nwe igwe na-anụ nwaanyị bara kata for example ejiri ofu nwaanyị aza nna anyị ihe mekwuru be anyị ji anụ nwaanyị dị nne mgbe a maka ọrụ bikọs mgbe a olugbo ka ha ji arụ unu elu ije na Anam n'anya Adam ifu unu elu ka nkọ ịnụta ofu nwaanyị nwenye gịnị a ga-emenwu ọ mụtara gị ofu nwoke mụtara gị ofu nwoke ofu nwaanyị ị na-anya n'ugbo ndị a onye a na-alụ 10,000 yam gị wee na-alụ 300
So I believe na mmadụ rie nne ife agazi ebe anyị mụrụ onye mgodu amarịka ope na-asụwa banya na ite na ịnụ nwaanyị ọfụma ị ga-enweta rich man na that family. And onye ọbụla agbanya na m chọrọ ka udo na bie ya agba ndụ. My father na nwaanyị na-abụ ịtọ nọ na last one amụta ọzọ nwa wee nwa. My father ka nụpụrụ ile nwaanyị last 3 years at his age. You know what? So I dị now. I want the Nande Moabu Jobara. Okay. The woman never when they can go school. When they gonna be able. My mother was the first wife. You see why? So woman never under Katana for my father over every family in. One of manage member one them up, but you took in room Madnada and can not work. I would want them to get me proper. One them get CDB a big mero me hack or yes, and me and a tibu. Mutaka whatever one. So Malay, family and maybe a united one door. Is one do na nwere mmebi o we ndụ a na-akpọ ulala na aka na pịa nwe mee ya ada emebi nwa ọgwụ ada emebiri ya so ndị Anam na-emekere ọbịa united family ya because ọ believe on na ka eji abụ nwanne ọ bụrụ nne mmadụ wee kepụta na ọ na mama na anyị ka bụ nwanne yes ọ bụ na family adị n'udo ụta my father nwụ ọkwa ịma na mụ bụ only son ndị nke ọzọ riri nne yes so ọ bụ na anyị rụrụ nwanne ịma na ịkwa ozu a ga-afịa arụ mana anyị kwere ya n'udo na ọnkwa ya ọfụma ha kwalụ m ugwu ihe ngwa ha mere ya because na anyị bụ ofu. Yes. Mkpọ na my job na go when phone maybe one of my iPhone or some instead of going that my phone simo not we go to my iPhone next week. You see am. Yes. Mana bi ko nzukwa ha. Anyị now ọ bụ na ngwa gị na onye abụrụ ofu na me mama. Yes. Anyị na-aga ọ bịa na ebu my car so bi buru moto mpụ aja nata. Nsokwa bute moto. So ihe anyị ji anụ nwaanyị nne bụ ọnụ onye mụta nwụ ka ego webata na the family and ego adịgo today. Yes. Okay, I'm an engineer. On one them kepo na go school. On when can I roll on when can I obodo Igbo when them business. So now, if you know you open a family and I need the pocket and poke chita mawa. Family in nego na idea. Assuming that na my father know why. Mom to some more bro for ndozo nwara. Oba na mbo feke. For example, na blows feke na yen cause before I be okay for now my father and family. Otilo wa. Na the family chigo. But when I in the family match na teach. Obi echine. So ihe anyị ji anụnwaghịrị nne bụ ka akụnụba wee dị ka agbasie mbọ ike asị na anyị kọnwa milion megin ọbụfụfụ so n'onye maka Anam enwe ndị kwulie na famili ọbụla kwesịrị inwe dike nwekwa ofeke too much enwe nwanne m nke oke nke ọ bụ na inwe anwa zuzu ezu bịaba anyị na ifukpọ ya na fon nwere mmagbu ihe isi ọ chere ya sị anyị gaba ntị ya dịrị nke a inwe anwa zuzu ezu bịaba anyị nna m mụọ ya ọtọ dịkwara anyị nwekwa nke nwaanyị kwa ka ntị adọ so ha na-ajụjụ anya tụgede ịbịaba anyị esugo moto ya ọkụ ha wakọta ka esi agbafu anyị nwa abịazi ya n'oyibo soro ụdị aka ọ dị na-enwe onye nwụrụ ma nwee ihe niile yes ọ bụ na enwere na family ozuru ezu family abalance ya because onye mụta ụmụazị na-adị enye ya nsogbu rinne onye ahụ ike nwụọ maka low BP maka na low BP bụ ọya na-egbu egbu ịmụkwa anụ ụmụazị dị all stubborn ịnwụọ with a high BP mana ịmụọ onye ala moisi dị mma alize a na-agbago gị ya agbago ọ bụrụ stabilizer enweghị eji ọmụ maka ịnụ nwaanyị oke na anyị nọ na ụmụ anyị ma na ịnụ nwaanyị adịrị isi ọ bụla nnụ nwaanyị bụ na taa na ọ dịbekwala eti mana ịmara a na-ekwu ya gbam nọdụ nwunye m na-ekiri m ọ na-ekiri m ọ na-agwachiri m of course so ndebe ofu nwunye m so n'ụlọ ọ na-awa m isi ọ ga na-awa m isi 247 mana ụlọ tena na ebu ọ atịa mfu m bụrụ moto m na-awa ọ magoro na that place ka m gaba be nwunye m nke ọzọ ụmụ nwaanyị adịrọ m imere ebere onye ka ndị be anyị ji anụ nwaanyị rie nne ana m ekwu ịgba m because na ofu onye ahụ ga-awa gị isi too much ahụ nke anyị na-edi na idigide pụọ nwere ihe ma ị ga-eme esi gị nwa gịrị ọka njọ mana mgbagide ịva mkpọbata bụbọta ọkarị njọ adị mana irute ka ọfụ nke ochie were one side nọdụ ntị ya balance kwa so na nwaanyị ọbụla anụta nta kwesịrị ịkwagharị onwe ugwu ya ka ndị be anyị ji eme ịatị ezugbo anụchi ọzọ ịtọ obere oge kwa igbukọ ha nche niile ọnụ maka ịrapụ ha ị na be gị agbaba egbe so anyị na-anụ nwaanyị nne mana ọ dịla anyị na mma na ọ na-adabara anyị mana ọ da-afịa arụ nwoke aja ọsụ tibiri oge na-anọsịkwa nkịta 30 40 50 anabagon mana nwoke nwee n'onye na-enye ya peace of mind ọ relaxala onwe ife ikwu make sense nwaanyị malụ na a ga-anụbata ọzọ ọ nọ nwayọ mụ na-agwa gị onye m gbagwuru
daalụrị nne daalụrị nne otu a kịta ka anyị baa na your engineering and everything. Kedu ka isi bido emebe engineering? How did you start? And then how is it going? Ọ ihe go na akwụkwọ ka ihe ịmụrụ amụ gaa n'iru? Okay, ihe mere na my career bụ na atakwara m afọ ka nsi bido ọrụ a bụ when the 7 years ka m na-emezie m ozi from village from Ipota town nji ego carton. Yes. Mom nye m ego mgba ngo carton lụọ ụlọ na-arụ ụlọ with carton. So my father apụta mgba iwe na-ewe ya ọjọọ ma ihe a ka m ga-eje o nwere ndị ọ na-akpọgasị afa mgbe a ịma na ya ụwa na-afịa da akpa afa mmadụ. So o nwere ndị ọ na-akpọgasị afa sị m na ndị dị otu na village anyị na-edo blọkụ nọ nkwụ ya ka a na-eme ụtaba ka ha ende. So ya ka m chọ ka njebụrụ mmanụ ọma mena bi o sorry sie ya na my mother. So nzizi na-alụ dị ụlọ ngogom megide mbata mgbe anyị bezem chance obere mgbe mbata secondary school mbata ụlọ ijebe m ntị na edebesi m edebesi ụlọ nọ obodo ya ifu nwatakịrị ya ọ ga-abụ ibido n'oge ọ na mgbe afọ uche ha ruru ya ụta bịakpara mgbe ọ pụta idebe bọọlụ ma waterproof o ji agbaji ụkwụ 247 ọ na-agba ya. So ana m ya na ya kịta mmanụ wee bọọ na-eje. So otu aka nsi bido mgbe katọn ka m ji alụ ya mana uche ha dị mana enwee mụ mpezi site na ihe aka m ga-abụ megide nrụgide ụlọ mpenti na-ebugharị ya n'isi na-aga everywhere na-ayọ ego. Eso m na ụmụazị ife ọ nwere mfụrụ mbụ moto kịta afọ ụmụazị na ya na-enye ha ego ekosa m mgbe a ndị na-enye m ndị na-enyekwa. O nwere onye nna ya ego mgbe today ana m arụrụ ya ụlọ na nna arụzili ya ụlọ kịta a producer ka ọ bụ na egwu industry mbịabie mgbe ọ chọrọ m ego dacha m today ọ na-enyezi m ọrụ. So ebido m na nwatakịrị wee rụrụ ụlọ na ya lụsịzi ya wee baa skuul gaa teknikal skuul a ka nọkwụziere m ọfụma wee tọbazie m ụtọ na sekọndịrị skuul. Then ebe a ka m nọ wee bidozie dobe blọkụ injinia gem pụrụ iche abụrụ m sọgọ na ị na-asụ Igbo bịa you lose this wall. Ana m eji abụ m onye amị injinia ana m eji ụkwụ gbatu wọl ido nonsense because ama m alụ inye m blọkụ na nye m trọwel nye m plọm nwere aka nseti alị blọkụ gbaa ya ụdọ up and down Messi na alụ m ya ọfụma wa concrete. So kọ kapịnta gbaa ya mbenda those things na-abụ na ọ bụrụ na iji eme gụọ tiori mụọ ya sụsụ oyibo ihe emenwukwu ya ịpụtakwuru fa n'anya ido blọkụ na ngwa gị na ndị ọrụ na-atụ m egwu nsị gị na wọl akwụrụ ọtọ ị na-idoro iji m tinye plọm ị na-awụta na-egwu na bikọs ọ ma na mma ife ome na alụ m ya awụọ na mpụ niile dị ama m ya iwe nke a na-akpọ haf gbuo mụ ma na-eti haf m gwọrụla mgbere ngwepụsị ya manyere gị ya bikọs ịma ụmụ egburisi blọkụ mmadụ ya ma ego na-eji ego material ya fọ ya duto ka ọ gwụta haf ego ọ na-apịa isiri mmadụ blọkụ end of the time ụnụ nlụ gị ka nlụ ya onye ele 5,000 blọkụ onye ele 4,000 ọ bụrụ ndị ọrụ obirisi dị blọkụ bọsụ ịbụrụ injinia mara datị na-alụ n'aka gị ị ga-ama na awụọ na eziokwu dị na ya ọ ga-emekwu gị na-esevụ ndị mmadụ material otu akọ dị na pila a ji alụ ọ na-enwe the rings 4 bar 1 2 3 4 ebe malụ ebe a ga-elu tere na ebe ọ ga-eli 4 maka na ama m anya alụ m ya n'aka m ebe a ka m megide wee gawazi oko na mbatazie na akasie m ike na-alụ people na-abịa na nke m ịbịa nkụziere gị ọrụ even those people na-asụ oyibo taa asụrụ ndị a na-amụ amụ ka ha most of them mụti ọfụma enwe ọrụ ọ bụ na nlu site onwe nke m na-alụ kịta onye a nwunye ya nụkwụ m na agbụ m na ọkpọ m tụrụ online jee nwabọ egosi m na ya tajizi anya mmiri gbaa m sị ọkwa mmadụ dị ndụ lụọ ya ụna mana onwe ihe na-agwa ndị mmadụ ọ bụrụ fọt ha igo eletrọniks na-afịa bifo inweta original eletrọniks ị ga-egogide fake ịfụzi na original nwaanyị ma nwezi ego inwe ike kamera ka ichi igo na ọnụ nje enwe kamera ị na-ego fake mgbe ị ga-afụzi original nwaanyị ị ga-ama agụdịte ya n'aka mana ịbịa na izi nweta the main one ịma mma the value ihe inwe ya ka ji asị mmadụ dị ama ihe inwe ntị chụọ ya ụmụ beghị na ha nọsụ na-asa avụ na-alụ ọfụma wee gofo ya eme pịa were iwe pịa wa ọ bụrụ ezigbo ọga ime ya otu afọ echi ịkpọta onye ga-akpọta ịkpọta nkịta ịnụdị ya so na ihe ị nwere bụrụ original na mbido ime ama some of people na-akpa ya ọrụ anyị bụ authentic ha kpa ya ọrụ a ịlụ alụ dị ụlọ ma mmadụ ihe onye onwe mana ọchị elu ụzọ ọzọ kpọ onye ọzọ emesị ọkpọchie gị ịgwaza ya ezigbo ọnụ ya ịghọta maka ihe na-enwe pakejin so ịlụ ụlọ ebido m na nwa wee bido ya ọ na-atọ m ụtọ
lugide wee low level a today and ana m enye client ihe ọbụla ị complain gee ntị mmadụ ihe iche ikwu mmadụ ihe ebe ị na-aga yes anọ ya onye amem standard nọ today ya bịara mmepe fon m ka na enwe ndị na-akpọ a na-akpọ the people na-akpọ ife ha ji akpọ bụ na ụma na ngwa gị ihe m ga-eme ya and ihe m ọrụ ịkpọ m ọrụ na-amasị ego next week enwe efe sị gị na-enwe efe mmenene mmadụ ma ya nwere efe ọ bụ na ya ngwa gị na ya nwere for now nye anyị 1 month time ọ bụ na ọ dịghị ọsọ kpọọ mmadụ because enwe m group and enwe m machines anyị ga-alụ ọrụ those things anyị na-eme bụ ọ bụ na ịkpọ m ọrụ onye akpọ m ọrụ mbịa nakọsụ na ego tụgharịbazi kpọta mmadụ fọ na site eme wawa dị tụ ihe nji alụ ụlọ a na-ekwu nka na-ekwu ya welu echi interview ọbụla nga bụ 1 month and 3 weeks ka iji alụ ụlọ ka nji alụ upstate finish here and the more na-ekwu ya about today ndị na-enye m ọrụ tụrụ online many ma top ma many people je kpọm interview ọ bụ na maalụ elinigo m ego gị kpọọ tinye na comment section ọ bụ na m eli akpọnugo onye kpọọ m more than ndị si na online nye m ọrụ akaligo 300 people ọ bụ na nwogo onye nliri ego ya ma ọ zuo ogo ori ma onye m egrom rod ma material je na gwa ndị mmadụ na onye ahụ ori ka kwuo ya ka ndị mmadụ chọgharịba m ọmụọfụrụ ya 1 month and 3 weeks 1 month and 3 weeks kpọọlọ ya gị mkpọta my own I agreement lụọ duplex then ọ bụ na nwogo onye liga ego before kọtọ m kwuo na mụakwụrụ ọmụagwara gị mụabụ injinia kwuru so ọlụ anyị na-alụ ana m alụ ya wute eziokwu ọ bụ na ọgwọ naira ka m weta lie ya onye ma emeso dị people kpọm na fon na-asị obodo ibe nata mbịa nwere speed bịa be gị gote mmanya so m na-akpụ ya ma ewu nna imepe my Facebook ewu ị ga-afụ ebe a ọ karịrị 500 goals mana with time ị ga-aghọta ihe na akọwali no a ga-eji nwayọ wee na-agbụ ya touch ihe a ka ịgụ na school na that ND yes ka ihe civil engineering and everything kedu uru education mba maka na ụfọdụ na-efiri na ndị a bụ ndị ofe mmiri ada ejecha akwụkwọ mana ama m na enwe m classmate bụ onye Anam kedu uru mmadụ eji akwụkwọ ba and for ndị na-ada edupu nwafe akwụkwọ enwe ihe inwe ịgwakwa especially ndị bụ ndị Anam gaa n'iru education amaka onye si na scam ka ọ bụ amara ihe ọ na-ekwu maka na nwere ihe karịrị knowledge ịgụzi akwụkwọ mgbe m na-abịa ebe a amara m ụzọ ebe a ọ bụ na m agwụrụ akwụkwọ kedu ka m ga-esi bido na direction ihe ejugodu nna gị si na ọgwụrụ akwụkwọ na-azọ ka ịgụ akwụkwọ na ọ mara ihe ọ na-agabiga ntịdị nna gị na-ejere akwụkwọ ọ ma ihe ọ na-agabiga mmadụ nwere ike ọkpọ ya sị gị nwa m onye na-akpọ m eva ọkọ onye anyị nwere anya gị anya ya ka gị ga-afụ ụzọ because anya ụmụazị kịta anya chuga mana anya ndị nna gboo chuga ha na-adị ya so chegize nna anyị gaghị afụ ụzọ na-agwa gị na ọmara ya na-akpọ gị kpọrọ ifa ngị biko nwa m kpọtụrụ m ifa so skuul amaka ọ bụ na ị gụrụ soro udo bụ gọvanọ anyị bụ ezigbo gọvanọ bụ kapasiti gọvanọ nnukwu gọvanọ ka ọ bụ nna m nkwa ana m ekwunyere ya 247 ọ bụrụ na ọ gụrụ akwụkwọ ọ ga-abụ prọf ọ ga-asụ nwa oyibo ọ ga-erunwu level ọnụ ilite ọ na-achị Anambra akwụkwọ amaka ịgụzi akwụkwọ inweta ụlọ anyị na-alụ alụ plan ụlọ adaesi ya adedi obi adedi ya nọ na-edi ya na mitas ịgụzi akwụkwọ ya akọwa nwe so skuul amaka onye na-erugara onwe ya skuul na-eme very big mistake ọ ka mara onye agụtụcha ọbịazụ mee practical ọ na-alụ ụlọ ebe a n'obodo oyibo ka ọ dịka ndị ọcha na-achị achọ so na akwụkwọ dị mma no ikwu ikene Soludo and then ka anyị gbakwuo ọkpa na foundation ka anyị lee foundation of omenani na ọdịnala before anyị wee banye n'ife iche ikwu kedu ihe nwoke bụ onye Igbo kwesịrị ịma azụ onye Igbo n'ife gbasara omenani nwoke teta ụra n'ụtụtụ ka ife kwesịrị ime ka ife nwoke kwesịrị ịma ka ife nwoke kwesịrị ịbụ nọ ị na-etolite ka ihe kwesịrị ịjụ esie enwe ihe kwesịrị ịma azụ onye Igbo ị na-ejegodo ụka enwe ikwesịrị ịma ihe a azụ onye Igbo ka ihe bụ ihe a then otu agịta ọ dịka asị na a na-emegide ndị omenani ka eyi nwe ikwu maka ya in regards to Soludo gani okay nke izi bụ na ịbịago kpamkpam nna gị mụrụ gị gbaa m daalụ ọdịnala amakakwa mụnwa bụ onyere m ọgba na-atụ nzu enwere m nzu na be m enwere m ọjị mpụta ụtụtụ fọ mbebe ebe a atụgo m nzu kpee ekpere kpọkọ Chukwu kelee n'igwe kọrọ ụwa sị na-egwe ebe m na-eje sị ka nna nje na ịmana enwe St. Michael na Baịbụl St. Gabriel ndị otu ya na ndị otu ya ndị a Baịbụl ka anyị pụtara ya yes mana my father nwụgo sent ka ọ bụ because onwere ya pụtara na family si pam otu ya sị ma mpa mkpuru ya nna m bụ ekwenze sent ka ọ bụ nna ekpebere anụ akpọfa onye bụ na
nna gị mụrụ onwe ndị na-eme a lot of things today onwe ya nchegwa ndị mmadụ nwa gị na-eme nene nwa ma agwụ na ihe nsogbu ka ịrụọrọ ya agwụ maka na ịnwa anwa tinye na n'ụwa agwụ mesịa nwa gị ihe mụ na gị nwego ole kwelike na nwere ga-eme na oburu moto gị lekpọ nwatakịrị a wee gọbara ahụ mara o jiri anya ya bụrụ agwụ na-eme ya o jiri oge ije ụka agwa mmadụ sị na ụka anyị na-eje today na mụnwa ji eje ụka bụ ka nje gosi akwa ọfụma nwe ihe na-eme n'ụlọ ụka ma ịkpọ m ụka ebe mmemme mara ka mmere echo megoro onye ọbụla ka nwepụta ego ka nchọka ese myself asị na ọmụwa batara ọzọ bụ nwere akwa mkpachasị akwa ọfụ na nna acha na mbịa ụlọ ka ndọrọ n'iru oche fada na-ene m nne ya ọ sị weta ego mburu ụzọ weta anyị mere edorecho mụnwa na-ebu ụzọ ụka mụnwa na-agwa gị okwu nze egozi ebe ichegharịa bikos ama m chukwu ọ bụrụ ụka ka nna mma ọ bụrụ enwe Christianity enwe sociality ịma asọ ndị be anyị na-eje sociality mana Christianity a ka believe so n'ọdịnala amaka ịpụta ụtụtụ iwe ọjị kpee ekpele iyi ka ma na-ezute gị ikpokwu ndị nna nna kpọ aja na be nna gị oduru gị jebe ije ga na ihe ajụ onwe gị before Christian abịa nna nna gị adọbago Chukwudị adịgo gboo anyị ma na Chukwudị before enweta Kraịst mana tata na ndị be anyị na-agwazi gị na onwere ebe adịrọ na Chineke anwụgwọrọ mụ na anyị na-apụ rụta nna m nwoke tọnwụgo ya na manwụzi na ụwa again na my father ngwa ọnwụ na ya sị ka ọ sịrị mba m mụrụ nke ya gbazi nke mkpọmọkụ nnaba ịpụta ụtụtụ asụ onye Igbo ewe ọjị onwere saịtị ọbụla ị ga-afụ mmawa foundation na ana mmanụ wepụ ọjị kpee ekpere kwachukwu okwukwe a na ebe afọ okwu na onye na-alụ na ihe emekwana ya onye na-alụ na ihe ike emekwana ya ka ọ lụọ na-alụta ihe ọma bikọs ọ pụtara ụwa fụna na-alụ ụlọ wee sị ka ọ lụọ ọ pụtara ụwa fụna nne ya na nwa ya wee sị ka ya nụọ onye mere ihe dị ka onye ka eji azụ ome ka nne ya onye mere ihe nne ya mere ihe ọjọọ mana ịpụtazi ekpesị ekpere si n'ikpe gị ekpere na ọga ijebere onye efu iwelu onye mesịrị na ịwacha today na chọọchị na-anazi ana n'obodo a ọ bụrụ na chọọchị anago na ọ na-anazi abụ ọzọ ọ dị bifọ maka na enwe ego meji were ụlọ karịrị nne so ọdịnala dịka ọ ga-ahụkarị anwụ anwụ dịka i kwuru maka amamelogo saịdị ebe gọvanọ nọ gọvanọ anyị adachụ ndị omenala mana anyị nwa bụ ji aka ya emete na-eme anyị gọvanọ adịla against ndị omenala o nwere mgbe o kwuru ya nyenwa kwuru egwu ochim vidio sị na onye na-edozi ichie ma beneti na anya adịla against that mana igwu ndị mmadụ wayo na-eme na ị na-eme okite na ị na-eme dịcha ndad iweta ofe iyi debe na egwu ndị mmadụ wayo onye akọ dị against bụ gọvanọ ngwa n'obodo a jụrụ oyi taa ịfụgo ọ dị na onwere ya kpọrọ afa mana ịfụgo obodo dị kịta gụzie last 9 months ago 10 months ago marụzie kịta mara ihe dị iche ịfụ na gọvanọ ma ihe ọ na-eme ndị a mego elụtọ people wayo too much ị na-agwazi ụmụaka ka esi eme ọdịnala ọ na-afụta onye ha na-enwere ego na nke bụ fake ọ dịkwa n'ụka ife onye na-eje na one room ebe a na-akụ aka na ekpere Chineke ezugbo n'ime mmụrụ eze adịghị ekwe eje na onye pasta bụ 20 billion na-egwu gị wayo so gọvanọ ya na-achụ ndị ọdịnala gọvanọ mpi ya bụ ọdịnala gọvanọ n'onwe mara ihe bụ ọdịnala ọ dị eme ya ịgba ya bụ ebu ya arụ o nwere ihe bụ ọdịnala gọvanọ asụrụ gị nwere odechi ji eche onwe gị ma obodo adịrọ mma maka na onye ngwa ngwo ndị asị gị o ji baịbụl awọrọ mgbọ ịgba ya egbe gbuo ya afọ onye agwa ogo na-eme o nwere mkpụ ndị asị gị na o ji baịbụl awọrọ mgbọ ndị a nwere ọgwụ egbe mwa kwuru so na ihe gọvanọ anyị na-ekwu bụ maka ndị ji eme wayo na-egwu ụmụazị wayo ụmụazị a na-ejerozi akwụkwọ onye bọsị nọ na-apị ya ọpị nọ na-apịta ego ije na nwa dibia edebe ọgwụ sị nọ na-emeri ya nke na-emeri ọkaite ọ na-emeri na-agụ ha wayo onye a ọ bụrụ pantị mmiri ọchịrị bụrụ pantị nwanne nwaanyị ọchịrị egwu ha na-atụzugwu ma na nkwado m ekwe ka ha bịa be m onye a nyegoro m kọntraktị na ọsị mba moto nsị dọnwarị ebu m nke m abịa bikos ọ ndị dibia ọ ha na-akọnfuz ụmụazị a ihe afọ nwatakịrị dị 15 years 20 years obere oge pịam go moto 30 million mgbe anyị bidoro cheki alụ ka 15 years ka alụgoro ọrụ a go to my Facebook ife 15 years ka alụgoro isi ọrụ na ma ifugo level nọ today mana mmadụ na-eji overnight ka m nwa ego ozugbo ọ dịrọ mgbe gboo ichi igbo biko bana ma mgbe bido gbalụ mbọ so ọdịnala amaka ịpụta ụtụtụ ego ọjị kpee ekpere wapụ ọjị gba nzu jebere onwe gị mkpa gị ọ bụrụ ọgwụ nwere esi iji pụta ọgwụ ibutegwara ọgwụ nye mma ibụrụ ọgwụ enwere ihe ọ ga-alụ m bikọs adị m agwụ igbogwo m n'isi mụnwa ọ malụ ọrụ bụ afa n'isi mana onye gịrị ya na bụ na-ekwu okwu mana chukwu nọ m n'azụ chukwu dị afa mpa m bụ chukwu dị so chukwu kwetara m na chukwu dị mpụta ụtụ mgbe ọjị kpee ekpere jebe mkpa m dasọ
ndị be anyị unu kpọrọ ya bụ oku anyị azago ugbu a ị ga-abụnwu onye ọbịa na gbam n'agbanyeghị ebe ọbụla ị nọ n'ụwa ị chọrọ ka anyị gbaa gị ajụjụ ọnụ maọbụ ị chọrọ ka ụwa nụ ọnụ gị deere anyị ozi maọbụ kpọọ anyị n'akara ekwentị ndị a ị na-ahụ n'iru onyonyo gị daalụnụ no ka anyị banye na ihe mfụ online wee kpọọ gị ị na-arụrụ ndị mmadụ ụlọ that's you oversee the whole building make sure na arụrụ ya ọfụma and everything enwe ihe ị na-eme before ị rụọ ụlọ bụ na ụfọdụ amarọ nwaanyị ji emere ya ụfọdụ nwee ike na-eche na enwe ihe ọzọ dị na ya. Let's hear from the horse's mouth. Kedu ihe a bụ na injinia Fidelis rụọrụ gị ụlọ ịma anụ ụlọ ka a rụrụ gị and then ime nkwa problem ndị ọzọ na-enwe and why are other people having this problem? Ganiru please. Okay, ebe a dị very very important. Ganiru. Ebe a dị very very important. Onye ọbụla agwụcha ntị gị ihe nchọrọ ikwu na gbam maka na m ekwu gbam maka na ebe anyị nọ tata bụ na gbam. Ọgbam. Ịchọ ịlụ ụlọ ana m agwa ndị mmadụ enwere ego ejiri alụ ụlọ onye ọbụla amalụ m ọfụma ya gwaga mene building nwe abụ na asị ya kwuo si na asị ya malụ m ọfụma kwuo ana m ịkọwa na ya si na asị kọ na asị ejuzo nwoge bụ injinia na were ụlọ nwụlọ kedu ịmana o nwere ihe si ya maka eziokwu mbọ eziokwu ndị eso ndị mmadụ ya pụta online ana m ekiri some ndị engineers ndị bidoro ọfụ a ọ bụ ndị na-erube ha erubere 10 years na this field o mepe Facebook gwa gị na ọ bụ na ijiri 100 million ịma alụ ụlọ asị agwa mmadụ na-eji 3 million ebido ịlụ ụlọ and ihe ha na-eme njikarịa ndị ọzọ nji bụrụ ọkacha ibe na ile na n'iru akwụkwọ niile nwere ebe na-eme ha na-eme karịa mụnwa bụ ofu ihe ana m egbu ewu ana kama ị ga-enye m ego ka m lụọrụ gị ụlọ maka enyere m ewu si ijiri ọrụ a onye agha alụ gị na m egbu ewu ana ewu a na-abụ na ihe m foundation ga lụọrị gị kpụta ofu ewu nwere ka anyị ji egote ọjị ọ bụghị na magote kpụta si ewu anyị egbuo ewu gbuo ya na ebe a sie ya mụ anyị egbuzo ri bifo ngị wee ribe chọkwa kpọta ụmụnne ya kpọta ụmụ na ha sie mma eri anyị ekpe ekpere na data na appease the gods of the land mma ajụgo question kedu ihe ịma na a na-alụ bridge a na-achụ aja bụ ndị ọcha atụmasị a na-alụ ụzọ bụ ndị ọcha na-alụ ụzọ ha chụọ aja n'ụzọ a otu abaji ya chụọ elu ụlọ ịlụzi majority of people enwego problem na a na-alụkọta ụlọ ịnụ na ya nwa accident nwa ọ dị ka onye golu moto ọfụ ịpụ ọnụ ụzọ ikpogbuo gị nwa isi nọ ndị uke bụrụ ndị uke enwere ike ọ bụ na brake fluid adọ na lap steering na that ya na brake pad ọ na ntị wepụrụ ịpụ ọnụ ụzọ igbuo gị atụ na ndị amosu carelessness ignorant agbọrọ gị ọ ntụziaka nkụzi na-ebute mmụta na-akụziri gị n'ịchọ ịlụ ụlọ igbu ewu ana apịzi kpọọ dị gosọ be nna gị nwere aja na be nna gị digbo gboo eji elu gị na abụ na nwa na etụfu gị etufu asị gị bana ngwo n'obodo ebe benata gị be nna gị nwaanyị na-ede anwe nwa edi na ego ebe a na ị na-eje ụka mana nwa agbaba mbọ ka ụzụ gị lụọ ụlọ maka echi inwe ike famịlị gbagide afa sị na nwa ada na-enye nsogbu ana be nna gị afọ ibifi ịpụtara neshọ dịla onwe Chineke ekele eke ịbịa sị na ị nwere ego na ịbụ baba ngịda igbu ana elụbe ya ụlọ ị ga-egbu ewu ana some people gede ọ kọmpe azagidego m kọọ na nke njere ike gwụ kọla nna na-akwọrọ ha o nwere nke kpọ ọsọ na n'ọrụsụ na arụsụ na-achụ ya ọsọ ọrịọcha ịkpata ọ chọ ka m lụọ ya nda building say go and do it enwere ike ọ na ana na enwere mgbe gboo na-enyefere ya arụsị ọrụ ya nwezi ebe a ụwa ọfụ elu afọ ọzọ na mmadụ ele that place elewasị gị mana arụsị enwere obi na ya ọsụ na onye na-agwa gị ha n'iru Chukwu n'iru mmadụ ntụasị ihe na n'iru Chukwu n'iru mmadụ onye mmadụ kpọọ m Chukwu adịmatụ asị ọgbọ m ga na-ekwe nse je eme ọsị na n'afọ na nwere ike ọ bụrụ na arụsị kenyere mgbe a ịbịa ọsọ kpọtago fada more than 3 times abịasị ekpere ihe na-eme ka na-eme nse je eme ya o je eme ya ihe egbu ewu ana na igbusi enwe ndị na-abịakwa ndị obodo anaghị ego ewu ana ha magbu ya mana right ka esi emefu igbu ewu ana gịwa na iwere aka ya na-abịa gị die ibute mmanya ndị mmadụ anwụ ekpe ekpere onwere ihe ọbụla ya esere ite isi na-aga mega fet some na n'obodo Igbo business lock o nwere ka ọ bụ idebe mgbe isi inwe 100 million iwe bido na ichi dị mọna bifo ndị amosu anyị na-eme ihe rukpogo ma ebe dị ya business ga-eme gị osizie ị ga-afụ mmadụ n'ụzọ ịfụ m n'ụzọ na iburu ibubu m n'isi weta adịghị m biko ị ga-atụ na mbiko nyere m aka bụtụ n'ihe
mana ife na nwere ego ịfụ m n'ụzọ dị ụtọ na ịtọ m ibu ya bụ nwatakịrị buru ịtọwasị m n'izu m ga-ebu ya na-ebe akwa na-aga mana ama m na ihe a ịtụgharị alụ mme ụta mbupụ ya so ihe ọbụla ihe eme n'ụwa neshọ ị ga-eme sacrifice dị ya ọ bụrụ arụsị gị adị m efere arụsị a na-ekwe welu echi ọ bụrụ arụsị gị na-egburu dị ewu ọ bụrụ ọgwụ anabe nna gị na ebe a igoro ego ndị afọlesị gị wee ike ọ bụrụ na mgbe gboo na-aza ebe a azọ na-enwe ishu na dị ana ha nweta ọgwụ tie dị ya sị ọgwụ achụọ ndị saịdị ọgwụ achụọ ndị saịdị emesịa ndị a win ya enyebe nsogbu ịbịakwa igoro onwe gị biko kwa amarakwa m ihe dị na ana mgbe gboo nwere ihe mmalụ ihe nna amara mkọna m taa ka m na-eji ọbara na-agbalisi onwe m na-agbalisi famili m na ihe nna amara na na-agaghị ama m igbupụ ọgbara emesara mmụọ amegin ụna ịrụba ụlọ pepụl jụrụ m sị m na iwu ụlọ nke egoro ego kọnsị ha ncha anaba ana ebe ọ bụla ị na-alụ ana anaba ana ị ga-alụ ị ga-eme ya ọ nwerekwa arụsị esi gị weta ka igbubere ọbara azọ gị jebutekwa arụsị be nna igbo erie nọ ana afọ na igbo ebe a erie ndị mmadụ niile erie ọ bụ na igoro ego make sure na onwe onye obodo na ebe a onye obe afọ igoro ofu onye bụgoro ofu onye nwoke bụ nwoke ya bịa solu kpere ya ekpere ịma nwe problem millions of people na-enwe this problem na-agwa gị today now because call nzagodo ka m ji wee malụ mana mụ bụ Engr Fidelis na-alụ ụgwọ ụlọ ị nwere ike ịrụgide ụlọ n'aka m lụọ kọmpe rụgide ụlọ asị na ụlọ gbabere for 2 years na enwe na-arụsị ọ bụrụ eziokwu ọ bụrụ na mma tinyere aka akwa na ihe bụ ihe na-aka ọsụchi ya ị ga-afụ the primary kọmpi ihe na-aka ọsọ bụ ihe ngwa gị ana ọ bụrụ maka mụ ga-alụ ụgwọ ụlọ mụ bụ Engr Fidelis lụọ ụgwọ ụlọ asị na ịlụkata ụlọ izwe nsogbu abịazi injinia asị gị na ijide 100 million na ịmarụsị nwa ụlọ ịchụwa 100 million ihe achụgide Chineke ọkwụ ọfọ na ndụ gị ịmara onye ọkwụ ọfọ na nke ya nweghị ị ga-emenwuzi ma mgbe a nọ na 10 o'clock na ndụ ị ga-agba mbọ asị gị na 100 million ndị injinia so ga-akọsụ ndị mmadụ problem so m na-achọ nna ojegoro ka alụgbagoro alụgba o kwesịrị ime ihe o kwesịrị ime chụpụrụ onye aja and ọ na-ejidekwa injinia na site ihe njem ọrụ karịsịa ndị ọzọ eji m etu ọzọ abịa Anambra State ezo na number 1 egwu ego ya mana onye irogbo maka gịnị ka m ji wee kwuo okwu a mbịa mee ihe a na-eme ga-emekwara mụnwa dịkwa free from the land land ama kọsụkwa mụnwa o nwere na ị ga-alụsị ọrụ ime nwete nwụzi ọrụ again for like 3 weeks 1 month even enwe ndị ọ na-apechi 1 year because o ji na nlọ jide ngwa bịa mee gịnị gbuwa the place so na ebife nye m ọrụ ihe nye m ewu a were aka ije gote ememe ya n'Enugwu ukwu one reverend fada kpọm nwanne ya n'obodo ibe na-alụ ụlọ ọ sị na ama egbu ewu dị ya nsị fada kọm nje ọjụ chọkpọta injinia si oke fada were aka ije gote ewu na fada sị na oge na ọ ga-anị ya ọnọdụ ebe egbu dị ọsị na ọmakwa na oche na nwere alụsị nchọrọ ka mgbe oriri ewe usoro rie ya fada kịta sa agwa ndị mmadụ na ya na-ekwu bụ eziokwu o so testify detel ọ kọmentị na afọ m ya ihe na nke toko mgbe m gwuru akpọ m rat fada afọ si na fada Enugwu ukwu a o je ebe a kọmentị ya si yes si na eziokwu na reality ihe m kwuru bụ ihe mere eme ị ga-egbu ewu a na befe ibido ịlụ ụlọ ọ na-akpụchi ndị mmadụ asụ asịzi na gị kpọta fada kpere gị ekpere ọ dị mma ọ bụrụ ihe ọjọọ ha na-akọndem ya kpọta bishọp kpere gị ekpere ọ bụrụ ihe ekpere nwere ekpere ọ bụla ekpere n'ụwa na-arụ ọrụ that is why people say ị ga-afụ ị na-eme ihe mana asị gị ihe ọma ga-emere ọ ga-emere mana sịkwa gị ị ga-afụ ị ga-afụkwa so fada ọbụla abịa kpere gị ekpere dị good blessing go that land mana mee that one na ọ dị mebe ihe na-eme before 1 year ọ bụrụ na ijiri gị ga-arụsị ụlọ ị ga-eji arụ na nwayọ nwayọ wọsụ na enwego field ị nọ na ya ọ bụrụ mmadụ asị ihe nweta 100 million ime alụ ana m alụkwa material lebe kpọọ m gwa gị na mana adị m asị mmadụ na m ga-alụgo nọ from foundation to painting nọ ya na nwe ya onye ori sị mmadụ na ya nye gị ego ka ịrụ ya from foundation to painting gị na ga-enwe problem nwere ike charge gị from foundation to roofing kwụsị then gwasị gị na-enwe ABC na finishing because choice ga bụrụ my own ngwa gị na ụdị tais gị use na ụdị ihe ga-use iwe kwa okene nke iji ego ya ọ bịaza ngwa gị nọ some people injinia asị gị nọ 200 million ọ bịa gbafu chọpụta 200 million ọkwụ ọfọ na ndụ ya mana bidogoro ebido ilu orufi na ọ bụ na ka iji ego ya elu finishing nze ngwa gị na-enwekwa screening nọ enwekwa 60 by 60 tais enwe 60 by 120 enwe 40 by 40 verify and super polish so na nke a yeli 10 million nke 9 nke 8 nke 7 onye asị nwanne m melụ m nke 7 na olu village onye na-egwere ọrụ ụgwọ nọ na village ọ na-ekwuzi ụdị finishing o mee mana ịbịa egbu ya na oyeri 200 million wee chụbịa so ebe na-agba gị to finishing na onye ori nye nsi na onye ori ọ chọrọ ite gị na high jump mana ịkwọọla ya roofing egozie nwayọ nwayọ na-eme ndị ọzọ so ewu a na dị gị very very important oge emepe ụzọ gị thank you no inyere example na ịchọ ibu mmadụ ihe na ị ga-ayọ ya biko yes so does that imply no ịchọ ibu ọna ihe so ị need ịyọ ana biko otu a ka ọ dị mfi wee bụ ana
ayọrọ ya biko ka ọlacha gị kweta na ọ na-ana gị na-edi mmadụ a lot of people alụgo ụlọ agbuo fast na amụsụ bụrụ amụsụ ya ka eji nwee division of labor abịa m today emere ya bịa bụ architect na-esere m ụlọ mụọ bụ injinia ana m sketch mana akpọ m ya mụ na ya wee bịa dis ya na for example mgbe ọnụ ụzọ kịta na nweta ọrụ osi ebe a na mmadụ akpọ m biko nsi oke mfụdatin nyenwe nse ngwa na kefe ya ga-ese ebe a onye ekwu onye akwụsị mgbe ọ bụrụ nke Weston send arịa si a na ya ya na-ekwu enwe division of labor na-aka na dị enwe division of labor na-anakpa o nwere nke onye sị m na ọ bụ injinia kọmentị na si ya sị m na ihe m kwụ dị right but bla bla na-amụ ya m si na ụmụazị ka ọ bụ n'ọrụ a ana m enyere ndị mmadụ aka ịrụgidere mmadụ ụlọ mee foundation to decking iru n'elu iriduzuo ya cost ọ bụrụ that rod iji wee lụọ na ka inwe ndị na-eburu ihe from bọtị gafetụrụ ebumya na ya ya dala ihe ibute ka nji alụ ụlọ ị na-ewesi mgbe mmadụ osisi ụlọ ọ sị na ya ji 200 million lụọ duplex na efu duplex ya ji 100 million 120 ọsị na 200 ọ bụkwa na ozuli ori but ọ mara ihe ọ na-eme o nwere ike ngwa gị na m ga-eji 30 million lụgide duplex nye nwasị gị na oyi ji 9 million esi na nke injinia gara ọrụ kpọọ ya by that time ngwa chekizi onye ji 200 na ihe ji 120 alụma 80 million na head ife gị westin maka ị na-ama I dey mind my money yes cheap one I dey go letters ekwụba the money so a na-enwe division of labor enwe nke onye mara eme mụnwa na anwụ adịm agbakwuru ihe niile ana m sketch ụlọ but mmịa kịta mkpọrọ onye mara anya na-eme ọfụma sị gị na onye amaghị ya selego na ọ dị mma to your text mụ alụ nke a nke doro m anya mma na eme ọfụma nke nne sketch just na nna eme ya based on my field but maji were ụgwọ ụlọ and ihe na-eme ụlọ m ji adị iche bụ architect sel dị ụlọ mụnwa na-arụzi ya alụ adịza something as an engineer anyị nwe perfect mana sị ka m selụa so ihe niile na-alụ my brain ka m na-alụ gị efe a so nwere ihe ga-adị iche na mana nke na oselụ nweta brain na nweta brain mmadụ na-abụ 2 head is better than 1 yes so na ọ dị very very important daalụ enwere ihe ikwu mpk isi na o nwere ego a na-ejiro arụ ụlọ o nwere ike asị na onye nwa gwọrọ ọgwụ ego ma ọ na onye nwa mete nke nwa nọ maka na aka ya adịrọ ọcha kọwaa dị tin ọfụma biko yes ihe na-eme n'ụlọ today na-adịzi egwu ihe afọ mmadụ ọlụkata ụlọ nwere problems yes oge bụrụ onye na-eme ọfụma na-ego moto na-eme ọfụma na taụn ma ọ bịazalụ vileji asị ya na aka ya adọcha na ọnwụ ya ụmụ ike ọlụkata ụlọ nwe ya nwụọ onwe accident different things na-eme na ndụ ya ndị mmadụ asị na ọgwụ ego ya na ya na ụtara a na-ejide gị ya ọ bụrụ ihe ọ na-amarọ na-eme ya ya ka nji agwa mmadụ ihe ọ bụla na-eme n'ụwa kwụ ya agaghị ọtọ nọmba 1 ezuna ori ara na nwunye mmadụ emena ihe ya bụrụ na ebe a gbara ama gbagide mmadụ ihe taa na ị na-eme ihe ejide na ojide n'ọfọ so datin ị na-emezi na-alụ dị ụnụ nwee problem a bụ jee gbuo ewu a na ana m ekwu ya bụgo na ịlụgide ewu na penti ya jee ebe a jee gbuo dị ewu a na bụrụ iwu na mgbe ị na-alụ ya alụ ọ bụ na ị mara ọnọ ikwu amazi ibezi ya yes so ọ bụ na imegidego na ịlụgidego dị ụlọ to the level of decking or roofing wee na-alụ ụnụ today gbuo dị ewu a ka ị na-enezie ndụ gị from tata na nke gara aga ka ị mara ihe dị iche kefu the difference ka ntọchi ya gị na nkọ gị gbam n'isi okay ị ma na every month ọ na-ịnọ na igote ewu gbuo edebe n'ọfịa lapịa ebe a kpee ekpere si na taa na iji ya gbara isi onwe gị n'isi ezinụlọ ihe nna anyị na-emegbuo na amụsụ ọbụla na-achụ gị ọgwụ ọbụla na-achụ gị abịa ebe a ribịa ewu arapụ ndụ gị every month na-eme for 1 year ụdị million ị ga-abịa ị ga-adị surprise ọ bụrụ ọgwụ abụrụ m dibịa mana na-agwa gị nation because plane fesa n'elu na-eme gị ọ na-ada n'ala nnụnụ gbasa n'elu ofe n'ala amụsụ ọbụla na-achụ gị bụ n'ụzọ kọ ya abịa ọgbakwa ekweta n'ụzọ soro ụdọfụ gị ebe ọ na-apịawa gị azụ ife nna wepụ ebi n'ọfịa ọgbakwa ebe ya eje gbo ofu nọsensị tụna mma gwa gị ọgbakwa ya ngwa gị nọ na datin ya eje n'ime anyị kpa na ya ihe ọbụla na-achụ gị amụsụ ọbụla na-achụ oje ebe oribe datin n'ime ebe ahụ ntị ọdịkwa ntịdị ọ rapụ ngịnwa so dị a the thing ndị nna anyị na-eme before ịpụtagodo every month na-agbu ewu kpọ ndị mmadụ erie onwerekwa ọgwụ karịrị ya ndị Baịbụl even ibute ofu nọsensị ga na-adịstọb n'ebe gị so ndị nweta gị ọpịara ya ọ bụrụ ya bụ ọgwụ bụrụ ya bụ ihe na-ekwu o nwere ihe ndị nna na-eme every month ibutere ewu na-abịa na gbuo ya ebe a si oriri ndị mmadụ na-eri nnukwu aja ka ị chụrụ nnukwu sacrifice nwere ọgwụ ka ya so this are the thing ị ga na-eme ị na-afụ ihe dị iche ma ndị be anyị na-abụ onye nwezi problem asị ya na ọgwụ ọgwara ihe dị n'ala na-enye ya nsogbu onye dị ka o ji appease because of that land ya biko na ya mụrụkwa na nke onye na-amụrụ amụrụkwana ya egbuwere m na-amụrụ m ihe na-eme
mana taa ụlọ m erugo dekin ihe nna m adịghị agasị ịmakwana nwa ya na village today lugoro ụlọ luo na dekin level na today mana ọ na-akwabaro mana ọ na-agba ọkada ụgwọ ya ndị pra rụrụ ụlọ ọ bụrụ apọshọn pụta ọmarọ mana ịdị lọki n'onu m taa anụ ihe m na-agwa gị ime ya ị ga-eji aka gị sị m ego ole ka m chọ gị gwa na akaụntụ bikọsọ ihe ọ bụ na-eme ife ya ife ọ bụrụ abrakata abụ ọ bụrụ ịwa ya na-eme unu as they play the show as they play the show bụkwa nke Enugu anyị nọkwara nke a so no ife abụ ya na-agwa gị ọ bụ na ị na-eme ọ na-agali imesie ya today na ife ihe dị iche ọdịnala gboo ọ bụrụ ije bute ọgwụ ma ọ jee mee ụdị afọ na Enugu na ya afọ na ihe onyonyo mmadụ ebute nwaanyị debe no ọ bụrụ eziokwu ife ị na-eme na-ezo ezo openly o nwere onye ga-egbu ewu na site dị mmadụ asị na-agwa ọgwụ dị onye ya mara onye bụ ajọ mmadụ anụgụ m na my own village town mmadụ bịasị m nye 10 naira nsị nye gị 10 naira ya emeghere m ga-enye gị 10 naira nne nwaanyị iyọrọ m ego na 10 naira ke m enye gị ngwa ya na ma m enye ma next time ikwu ụdị ụgwọ mgbe ụmụazụ egbuwa gị isi ọ sị na m akparị ya nsị na ọ bụrụ mkparị ọ chụgo m mana maka na m karịrị ya bikos adị m eme ihe ọjọọ anabe nna m na-agbara m aka ebe na adị m eme ihe ọjọọ so iwu a na na-egbu bụ ọsọgodo ya bụ na taa anyị na-anụ n'ụlọ gị elugo dekin ma ya na mee ya ka ife ihe dị iche ọ dịbara gboo ọ bụrụ mwa bido dị ya ndị ọcha na-eme ya falọ briji na nwere ọrụ ọbụla ya ala na machukwu dị aja mana onwe nke dị iwe ha ji eme abụrụ dị iwe nke nwaanyị anyị nwasị eme mana aha emerere atị onye na-afụ ndị na-egwu mmiri bohol asị nye anya ọkụkọ isi anya na ị na-eje ụka na dị God Chineke Jizọs mee nka sacrifice nye ọkụkọ a ka ọ mee n'ịmanụ nke ọ na-eme mmiri ọ na-egwute mmiri ka ọ na-ebiro na-agụgide ifu bohol rie mmadụ ọ na-agwaghị ihe ị ga-emere ịchụ onye na-akọsị iwe ka ife ihe mbe nda ka o bunye rọd ọgba ebe eletrik nọ wolu waya rọd kọra rayon problem a na-ada na the site egide mmadụ anwụọ bega ọgba breki mana ya ka ị ga-eme selense nwere ege merụ na the site ikpesa ekpere nwere ege merụ ala ụlọ a na-aga dịka iji ọgwụ bụrụ ọgwụ ndị mmadụ akpọbaza gị onye ọgwụ akpọ na-akpọrọ gị onye ọgwụ ịmana nwere ego ị kwesịrị ime ihe ọ bụla ime ka a na-akpọ gị onye ọgwụ zakpọ gị onye ọgwụ agbala ya ọsọ mụnwa nkịta na-akpọ onye ọgwụ na enwe ndị ga-enye ego na vileji kịta makwa nalụ m ya ịmakọrọ grace ka ihe mmadụ ego ọjụ ihe mmadụ ego ọjụ bụ mana Chukwu emegoro gị enye mmanụ ihe na ego ga-anọdụkwu ebe ọ nọ oke na village na enwe ndị bụ n'iyi ego asị gị ọ sị m mba na ihe o ji adịgbalụ m ọsọ bụ na ha mego ihe na ga-emecha bụkọsa ma m ọdịnala ana nso m na-azụ anụ ọrụ nọ ebe a na ọ bịara ịchụ m na agbagode dededede ịghọtago ma kịta ndị nne jụrụ ajụ kwere ekwe na ndị kwesịrị ekwe kwesịrị ike kịta fon m bụzi ndị na-anya ego karịrị ego ọgwụ a ka a chọrọ irizi maka na ama m ọdịnala sisi na-eme ya adịkwu m na mma na nwunye mmadụ n'ụwa mma zuru ori ebe a nọ kwesịrị emegide gị mmadụ dị ya arakpada nkata anọ na-agalụ m so ihe a bụ ihe ọ bụla ị na-eme esi mmadụ asị gị egbu na ewu ana dị very important ihe ma ọrụ ọbụla nyere m ewu ijide ọrụ ga mma narụ gị ya tụgị nye 100 million owu dị nke kịta mana jide na 100 million bikos oke nnarị 100 million na-abụ na makwụ nwere eje ego akpati owe ka na o nwere life story ma gwa gị na-ame na ndụ m 2015 or 14 ka mgbe ịrụ ọrụ na tịrịtịrị ebe a na-akpọ donjis owe mma nna ya alọ onye nwere amalị ọ na-ebu ihe na eji agba ya gaasị na friji na-aga ya n'ụzọ maka Chukwu kele mụ na n'iru Chukwu n'iru mmadụ ebu mechin bịa mechin ka m ji eje ọrụ mgbe ahụ ma mechin ka m nwee je nwe moto ego moto na 214 oke ya mere 211 210 ya so mburu mechin bịa ka esisa anya ndị nnukwu red buru ebe na site na-emesha ọrụ mụ na my boy na-emesha site kpọzi ya dịchi ma architecture bịa ka ọ bịa onye ala from nowhere si m tibe mpụta na ana machi enwe macho ka mamba akwa nwa dị mana Igbo ofu nwa onye na-agbara m before macho ka mamba afọ nwa dị mmadụ n'ebe afọ onye nwụ na mkpọgoro afọ nwere oge bikọs na ihe nnekwu ihe na-akọ bụ real life story onye Ọnịsha o jee bute bread roman bread nke ọma na-akpụ jeo mpa bute roman bread bụ onye ala bụ na ihe ọbụbụ na amafu osi bute osi chụbata m n'ime ọfịa sị mụsebe abụọ mụsị na apụ machi enwu mana Igbo ofu nwa my father dị ndụ mkpọ ese na-ekwere ojese mba m na-echeta sị m pụta ebe a leta jụbasị na-enye mmadụ n'ebe a bifọ ndị a mesị kpọrọ onye ọzọ lụọ dị ụlọ ọ na-anọ completed building till now dị ụlọ dị completed building till now fe na agwaghị ya mara Chukwu mara ya ihe niile n'ụwa mara aja ka mara ya nọ n'ime ntụasị
gbam ka m na-ekwu ya so ife a bụ ihe mere eme na life ka m na-akọrọ ọ bụrụ nke mmadụ kọrọ m na onye arasị m si buru isi ogirisi buru the worst one mezi the man sebla po ya n'okwu onye ara mmụọ adịkwa m na-eme na-eme the worst one mezi o ji buruzie the isi deba n'elu mechiri m na mmụọ a bụra mapụta anya pịa ya mechiri m musi ebe apụta ihe manụ 15 ebe 15 years ago iwepịa na ndụ m eji agbatuwe ọpọna ebe kwere bred ọjọọ dọwasị n'elu mechiri si na ọ bụla mapụta ebe ọ pịa ya mechiri m pụta mụ na ba my brother I went with speed ọsọ wesịra site apụ alụ n'elu onye ala alụ n'elu oyi na-atụ m That's my father sent when he for a site. A back and no means the old man, no engineer one. Or one sim near them. No one of what go to me, but I did one about the spirit in that and I come more. Abi? My bomas, so no chameleon bar. Simon also what the all. You what the man will look at prophecy. You man prophecy the real. Also, no, also what don't know that him that property there, no like a hang. Now I will go 2 years or one. Till today, almost 15, 16 years now, I hang there. But the moment I was the man, okay, now wash your hand, okay, I'm going to have for that long time till now. Because when you're alone on Bible, yellow here. I'll be in my own house all 2 years, but I'm out of for what? Oh, when I bomb the other, someone can be doing what I'm going to be. And they wouldn't money was and said they were from Bue. They will be. Yes. They were from all of them. What's now, one injury and what all of I didn't know the young all this. Abi? Yes. Otuako nji wee save my life na that time. Ọ bụ na nlụrụ ya ada na m nwee problem ọ na anwụ ọ dị ike mere m. Otuako dịkwa na the landlord wee ike ọ na-agabige enwe ndị ga-akpọ na call na through this gbam na-agwa gị na ụlọ ha elugo 50 years ọ mara ihe na-eme ya. O jegidego be dibịa rigidi ego ihe niile abụrụ ihe eje n'afọ agwa gị nọ sọm ihe eje sị gị nọ nne gị jere ebe a mee n'ọsọ ma nwee ikpọrọ aja kpụrụ gịnị ka m chọkụzi anyị na mpịa ya gbam ọba anyị n'isi o nwere ebe ihe eje mmadụ jegoro igbusi ewu a na mmadụ kpologoro aja na ana wee pụọ o nwere ihe ọ ga-alụ ọrụ m gwa gị bikos aja na be nna anyị nọ with you gị na ha nọzi na udo gwa m na anyị gị na nọ n'udo na onye nọ ya mbaba mụ na ya dị na mma Yes. bụrụ friend ebe a na-akpa nkata maka mmụọ against me ịgba nkịtị na-etepu ikpọm sị m na kwunye ndị a na plan Yes. si na azụmege nje mebie Chadi n'izu. pụta ọ bụ na mụ na ihe na-emere ya ọ bụ na mụ na ya rọ na mma ị nụrụ ihe gba nkịtị ka ị ga na-echezi bụ ka ọ mee m so na-akọ na igbu ewu a na onye bụ ikporo aja na ebe a bifo onye ejebe da bụrụ ejibe ha ebugoro guzo jemebie mana igbuzi ya agbaghị nkịtị ka o mezie ka na-echiche obi ha ka ọ bụ odidi ụta ị mara ya na-eme na-eche ka ịda so ha na-eche ka ịdazi ya ka ha ịfụnanya gị and ịda anyị nen ị marụ mgbe ekporo dị aja bikọs ị marụ so ị ma na ọ ihe na-amara ihe na ị ga-anwụkata ọgwụ ike agwụ gị so ma ya mebie test n'ala ya so ị ga-anwụkata ọgwụ beketa ekpere ike nkatakwu sef you lose the hope in life by then ọkwụkwọ 5,000 na ndụ ya ụna so mana ime dat igbosi ime ịma na ime tin na proper time na dị mma mmiri bụ na nwa mmiri mgbe m cheziri mgbe m nwebe problem ka m ga-eji nwe nwụdị mmiri kịta ṅụrụ mmiri akata nwegoro o ji rụọ n'alụ m ọgwụ ka ọ bụ dere m so mgbe ime dat na the proper time ka ị ga esi gị ndị oyibo na-asị gị ngị rie nri asụ ọgwụ dara iri ọgwụ asị nri a na-agwa gị eme naanị mgbe o meziri ghọta ya na-egwu mgbe ị nwere that problem ọgwụkasị gị exercise gị mee exercise ịgba nkịta mgbe diabetes pụtaziri ijegolo ị na-agba ọsọ medicine after death oribe gị ego today kịta na ọ bụrụ ị na-arụ n'ọgba breki na ịmagbusisi ewu pịa gị ya ịbụsisi ewu ma mgbe izesi ewu gị ga-egbu ma kịta nwere ihe ndị sozi ya ị ga-emezi na ana bikos ịkomitigo ọ bụgoro chronic terminal ịghọta na yes ịma na ọgwụ infection ịṅụ ka ọ dị mma mgbe o bido ebido na mgbe ọba chronic abụrụ ofu mbọta nchara ị ga-ahụ mite ọgwụ nwanne nkwata ọgwụ bifo dị mma so kịta abụọ ọzọ ka ije gbuo ose ewu ngwa gị adị m ekwe ka ọtọ dị nna apịa gbam maka ebe anyị nọ bụ na gbam ọgbam ka ị nọ since bido wọchị ba gbam ana m awọchị ekwu mmadụ ukwu njekwa ịta ịga ọnya nje nene onye a mara m ife igwo na-emekwa ya enwe ndị sigo na agbam na megoro nwantị na ọdị ọda hụrụ mbịa nnene gị wọchị gị ọfụma ị nene ma Facebook na-efu m adịrọ m ịbụa mgbe afọ gbagoro problem ahụ ọ marịzi gị sa ewu o nwere ka ọjị adị ya mmanya ha dị ihe ndị ọzọ dị iche iche adị ya bikọs imejọgo ha ị mara m na-ayọ gị biko ka ya rakwana inwe problem ịma ghọta ya
karịkwa ime problem ma nweta mgbe anyị nweta problem ebita ịkpọrọ ndị ma bịa yọọ na be m mana mgbe izi na ntị ọzọ anụrụ ya yes actually I know you bụ prevention is better than cure. mgbe nna ayọ gị sọ mụ na gị na-enwe nsogbu na-asị biko ekwana ka ya sela anyị mekwana ihe ọfụma nwere ya n'ebe afọ yes mana mgbe o megide gba mpụ nkọrọ na amụ na dizga bụ ajọ mmadụ ịkpọ onye nkesa na mmejọ gị yi n'ezi realize na ngwa mejọ m mgbe ebe m ịmadụzi ofu onye du mmadụ ịtọ chọbaza ndị malụ m gị wee bịa ayọ ụta ka ejewekwa mmụọ ndị ga-akpọ ka wee bịa yọ datị mọbe nna ya ma ọ bebe igo n'ala so mgbe ị chọrọ ịwa ana awa bụ ewu ana ya bụ my point ka ihe ọmụmụ ọ mana ị mara ekpe ekpere ma ọ kesi eme kpọọ m ọ bụrụ na ịlụgo dị ụlọ alụ sef na ịlụgo ya rue kpọọ m na akwụkwọ m ịlụ ga aka mee ya mesịa ya ị ga-adị happy ụlọ ga-achake enwegasị ụlọ ma enwe ụlọ mmakịta anọ ka asị na ada ebi ebe ebi na akwaba anya ya na abalị na-anụ voices a na-akụ egwu ma nke dị na-awada ịnụ mgbe a goonu banana ka ihe na-ebutecha ụmụ ihe a enwe how to prevent it enwekwu how to actually ụdị na enwe ihe a ga-emete nwunye otu ọ dị now and ka ihe inwe ike ịkọsụchi aga n'ihu oke ihe m ka m bụrụgo na kọs bikọs ihe egwu ihe na-akọs ihe eji wee kwụsị ya thank you ife na-akọs ya nọmba 1 bụ mụ abụgolo onye ụdị ya bịagolo mmadụ asị m n'ọchọ n'abalị injinia ọchọ egwuzie foundation of our anyị egwu ya nwesị ka egwe gị gịnị mee mmadụ na-abụ mma kọrọ gị the two story go ahead kọs ma anyị egwu ya sị amago m ihe ọ plan onye nwoke onye gwa m amago m na onwe anọta na nta ụlọ duplex mgbe nkịta o mee ya mana amago na ụmụ mmadụ ya ebido ya ana m ekwe ka ọtọ ụtọ na isigo nna ngwa ihe ma ọrụ ka ịgwa m ka ma mekwa enyekwana m ndị ọrụ a don call me I will not answer you I will not go ma alụkwa gị ọrụ ife ọchọ ka yogo ya onwe ya oji iti ya na kpọọ m anyị abịa na mkpọta ndị ọrụ ya alụ ọrụ n'abalị sị na ya da alụ ọrụ n'abalị ọga olesi ụmụ ị na-alụ na village elu sharp ịgbanyara ya ọkụ anụ m anọ dị ya fụ ihe na-eme bikọs imeme nke eme m afe tomorrow ọ bụrụ na ndị mmadụ ga-ebi nnọdụ ebe ndị mmadụ na nwasịrị gị foundation n'elu chukwu m agwe ma nna m nwa igwe onye a 20 million elu ụlọ kwata price ọkwata something na-eme ya bụ some people nke ndị enyi na-anadị ya mana mkpọta na ya ada mmebie datin mụ ọkwata na ya ada nala nlọdụ ama na 2 months onwe problem so ọkpọ gị ọrụ gwa ego na egwu ego n'ozugbo makwa gị ọrụ gwata gị ihe kọndishọn ị ga-eji ọrụ ya dị ọrụ igwe na-echekwara gị ọkwata ndị mmadụ na-eji akpịrị agụụ ọnata the landlord the client dị ọrụ ejebe nweta something mara onye ma fe people ya ebi n'ụlọ a ndị mmadụ ebijikwa juo n'ụlọ ọka nkụ na ọ nkịta akwụwa emepere ụdị ihe akwụsị ihe afọmatụ mgbe gboo nye something na-eri ma mmadụ na foundation na ọrụ field na afụ steady ịkpọ m ọrụ adị m ya ịgwa m na that kind of thing gwa gị na mama m ya ikwuo ọgọgba m mega expose because owe one guy mmemetụ aka fọ mba ya kwa again one guy kpọ m sị m na ọ ma culture secret of ihe nje nweta ego nwanne egwu m ya wayo ihe nnekwa ihe na-apịa gbam ana m ekwe ka ọtọ ụtọ egwu m ya wayo mgbe wayo ngwuru ya ọ sị m na ọ chọrọ ma ebe m si bute ọgwụ ndị a nweta ọrụ nsị nọ na ịgala nsị anọ m gwa gị na ịgala ka nsi ebute ọsị mgbe osomichi eso onye eso m ga ịgala nsị ya nweta 300 taa mgbe anyị gbe ego bụ enweta 300 wa ụka gbata 200 tinye na akpa m na ya adịkpọ mbe anyị na-eribe ive go chicken that day mgbe anụ be nwaanyị mbụrụ nwa ji akọ na college of education sugbe ma ekwe na ihe nna nwaanyị reality ka nna gwa na-eli fine afọ m na-eto na-enwepụ anwụrị na-aṅụ biya so this guy wepụta dị mụrụ ya gwọcha na baba sị na agba ego 50 ka ọ fọrọ 50 ọbịa ndị be agwa 50 ọgwa akwa 50 mbụrụ na moto mgba m na anyị na-eje gala ruo briji ụmụ eze Anam si ya na onwe ya ilofu si ọ dị na nwata azụ onye baba gwara m ba nsogbu arụ na onwe ya sa ya weta ka ewe jụcha gị wepụtara ka ya ruo tere mgbe ya na onwe St. Teresa Catholic Church mgbe ebe a pịa na gị osi nke yọ sa na eblesi sakrament ebe a ka na-ekpe ekpere ebe a bụ ọgwụ si ma ikwute na nna gị ga ntụọ nwere polisi bụrụ iyi egwu baa ya ọsọ na eje tọm na alụsị egbube wee rota ọdị nna nwanyị na reality eziokwu a ngwale ya ofe obelivu ma ndị banyị chọ chap sharp sifo obelivu na mụnwa na-progress ọ chọrọ ibe ndị da nke ọ marụ the process ọ chọrọ result ozugbo ebe ife ire na ịma ife general lab afọ na-elo gị wodi side egbughị mgbe ịnwụba ọgwụ liver ejere mara ma liver ya nsogbu ka ọsa
ma onye ya fụ ndị ma ọbịa sị na na-enwe ọsa ọ na-enwe ọkwa ma onwe ga-enwe problem sị gị na ọsa nja bụ ọsa so that kind thing yọchọ go bute the money na 250 gbam so mesesi na regret why na ga natakwa 50 nke fa for self ka o zue gbam ka ọ bụrụ ya kpamkpam ị na-aghọta so a lot of things na-eme ife ji wee kọrọ gị fa na ndị be anyị snaịk na-eto amaluto iru ado ka na-agwa ado n'onike iwere ọjị ado ya bụ akụ ini taa egbu ya yi ado nke anyị nikakwa mfe ino ya ọ bụrụ m gafetesi m na idebe iru ụta njọ isi na ịtakwara ọjị ado ọ na iru ado ka na-agwa ado n'onike ihe agwa ya n'onike ini ya na ọ na-efe ino ya na ọ bụrụ ọ gaghị gafere idebe iru gasị so n'iru mmadụ ike ka na-abụ ihe ome so mgbe gwa esi ya ụzọ ya na-achọ ụzọ ada mana ego ga na-eme eri gị ya ọzọ na-atụ m na nsị go ahead mesi gbafuo n'obodo a onye Abakaliki ọfọrọ me again today ndị that money were ya kụọ big so o nwere process a na-eme ife so ihe na-akọ ọsụ datin bụ one eji wa nachitakwa azụ uche m dị ya na-eme nachitakwa azụ dat ebe na-ajụ mbụ foundation ejiwo ntọ na anụ na so m na-abụkwa ha dị innocent nọ na ana ogo onwe ndị na-abụ onye gị na-enwe problem mgbe ahụ o ji tiri gị fe na ana ka peace happen na that your house ịrụzi ọnụ ngwa landlord na-ajụzi kedu ihe bụ the problem kedu ihe mere iwe nyochaba m ụzọ niile ije ọ bụrụ nwa dibịa nwa ndị ọgwụ gwugwe wee kija na gị na-asị ma ihe imel mgbe ụgwọ kpọ gị gị na-ajụ ma ihe imel nwaanyị na ọ bụrụ ihe imel nọ mmadụ mere ya mana ihe na-agwa gị today na igbu ewu a na that place ụdị ihe ama ame ma ọ bụrụ nke mmadụ bịara ka ọ mee gị mana ọ bụrụ ngwa gị nwa bụ injinia na n'ụlọ mmadụ ewesị ka onye mmadụ na ana ihe asụ weta afọ ya otu aka ọ bụ na anyị nwe na-alụ ụlọ na ana n'igburu ana na ife a na-eme gị na-ata dị afọ landlord na-ata unu na atakọ dị afọ ọnụ two of you abụrọsa the landlord ya ka anyị ji anara ewu a na-gbuo di ya asọwa gị kpụ ya m dị ewu ka nna be m onye na-asị kpụ ya ewu a na ojego bi egbuo onye ori ka ọsụju anụ na friji ọ bụ dibịa ihe egbu ya di ya so na onye afọ bịara iburu ụzọ gbọrọ ya dị landlord gbuo ewu a na bute nwatakịrị ga ekpụrụ ya kpọ usoro na fon ndị ejiro ntị anụ dị gị nwegara nke ejiri nwere nke gba na social media ịfụrụ onye nke a jidere ide work ide play ịmara anyị nwabụ ide work ide play ma ọ bụrụ dị nke ahụ onwere nke ozugbo so ikpọ mụrụ ife mega expose adịma mana inweta ewu anyị gbuo ewu jee gotekwa dị ewu enyere m ego maka ife ira nje na arụsị m kpụtara gị ofu ewu nọ jee gote bịa so ihe anyị fụ na-eme na ego banana bụ ndị enyi iji wee mee foundation so ka mkpụrụ obi ndị nke azụ ike na ndokwa I want to make healthy living a culture in our society. Teta n'ụtụtụ mee exercise gị sweat, that sweat dị very important. Ịba na garden gị bele akwụkwọ nri sie nri, very natural food. Ọ ife your body need. Just nri ọbụla dị etu Chukwu si kee. Ikwutela okwu mgbe ị na-ekwu okwu mmadụ ịkwụba aka ya ọtọ ndị ya sị na m ga-ajụ gị ya ikwuru okwu ịhapụ nwunye mmadụ ikwugo that ịhapụ nwunye mmadụ like more than 2 times gịnị dị na nwunye mmadụ a bụ na nwoke jee na ya ihe emebi ya and ka ihe ga-eme ya gaa n'iru nke izi bụ na nke bụ nwaanyị gụrụ mbido ụmụ nwaanyị a na-ayọ gị pụta nke nọdụ na-eju ịnwa nwapụta iru anya lụ gị aka ịnwa nwa megide izuzu gị ya na-ekwu ya ma na iberi wee a na-ayọ gị nọdụ na di gị eju bọs ịpụta ire anyị nwanyị pesona ya nyere gị aka maka na ịdị stupid mana ịnọdụ na be di gị respect yourself chekwa ụkwụ gị ọnụ because o nwelu ọjị agọ na be nna nke nwaanyị mbụsa be ebe ịkpọrọ ya ọjị afọ ịmara ụfọdụ na-enwe maka ihe ọjọọ adịgo enye gị mmanya anara gị awụfuo ya iwufuo your marriage family ode ọ na-enwe nsogbu bụsa enyere mmanya ndị mgbe si get out of this place nwere mmanya wuo ya nwa mmanya ga-epụ anyị ka na-ebi n'udo si na mụrụ nwoke mụrụ mmanya isi nwa ọbụla amụma na-egote moto jụọ ese m nwa ọbụla nwunye mmụọ m ada 5 days or before more than 1 na-ego new moto nwunye m n'anya moto dị n'anya anyị mmanya aṅụ m ya enye gị mmanya nwere ya wufue mbọsị na-anụ nwaanyị ezokwa na ihe ọjọọ dịkwa ahụ dị careful ka esi pụta dị mmanya ị ga-eme tinye onye kpọrọ your person ka ọ monitor that mmanya very well ṅụọ dị mmanya so dị sure na mmanya nwere ike ikwu na gwa ha hụ anagwa ya epụta ya a na-eme eme iburu dị mmanya bịaru that time nye ha ya gbanya gị nwa ewufuzi na mmanya ya bụ nọmba 1 ichizi family gị na ya sa ị na-asị n'ọgwụ bụrụ ọgwụ ngwa ji aka gị mee gịnị wufu mmanya ya gị wufuo the family wufuo marriage gị so ihe bụ nwaanyị ihe na-ebute those things ka m na-akọwalị gị na woman nọ na be di gị onye na-ekpekpere gọnọta virgin afọ dịkwara gị because ọ ga-test amụ ọzọ iwu ka ọ bụ
omezina ndụ omezina nwa omenoke Agwa ya? yes ị na-ekpekpere na dịkpa dị ka m na-ekpekpere virgin adị kres virgin ị na-anọta bụ na ọnụ gị na-anọta years ma bịa amụzụ agụbụ ya agụ iwu ka ọ bụ oh my god na-agwa esi nsị ekpesina ekpere virgin anyị na-ekpe maka na ọ ya efechakwa gị n'anya ofu n'ime ha na-afụ ya oyi ya ya na ya na-ene kịta o jide fonu nwunye ya ọsọ ndị ike agwụ gị ya na ọmasị oge ebe wezi ga-achụ ya achụ o sugorokwa mgbe anyị na-ete ihe eze gị na-ekpekpere virgin kedu ka ọ dị ka ihe na-ekpekpere ka inye ofu moto afọ moto ị na-agba na-afụ ya n'ọkụ abịa kịta mbịa ebe a ebe na ị na for example na abụrụ sọ nke aka na-ekpekpere asị ka ọ bụ iyi ala ka iri ọgbọrọ ka iri egwu so nwaanyị nwa nwa sepụtara ofu omenala ofu na gị bụ nwoke nwere ike imesi ya nata be gị omenala ofu a Chineke ọ bụrụ ifere anyị n'otu a onwe nkere ọdịsị na-echiri ka Nwaanyị anafelugo. ọ na-afelugo oliwego olugbo Ọ pụgo na chain. ya na-adazi na-abụ isi anụ nwere uru n'ime ntị ọdịkwa Wolu biskit bone ga anyị efe. ihe fe ozugbo mama na onye na ọkọ gị na-aka ya na ịmara ihe na-emesi ntị and some na-abụkwa anyị nwa na-aka ọsụ ya ụmụ nwoke Okay. nwunye ikpe ya gịza na ike anọ ya mana ịpụ na eli bụrụ nwa ike arụkọ asịrọ gị bụrụ nwa ahụ mana ịpụ ịkpa ya gịsị na ike arọ gị ọ na-ediri gị ya bụsọ ya esu so these are the things na-eme na marriage anyị bụ ndị ọdịnala na-avoid ma ekwuo ka nwunye gị na-atụrụ gị egwu enweghị ikwesịrị ime na the family ka nwunye na-enye respect ma ọ bụ ifia mi ọ na-anụ m ọ ma na nwere mmekpa ma mma fe ya ezuru m ka nwoke si ezuru m n'izu ofe ara m atụ egwu ebe a nakọta na nna ebe a ma ebe nwunye m nọ ebe dị ma ya jebe nakwa mụ aka nwunye ya nọ nyanye m nne gị ori aka m oge m afe edo menye nwa bụta nwunye m bụ ezigbo mmadụ ọ dị eji ije agwụ ana ụma ife a na-egwu ya nọsens dị lọbịa gwa m ịma na asị na nwaanyị bụ onye ọ jụrụ ajụkwa na agwa di ya mana nwunye m nwere nke ọ na-ekweta ọ jụrụ onye ọbụla nọsọ ya agwa m ya bikọs ọ ma na m karịrị ya ana ọ ma na nlaiki ya ana o nwere ihe ọ na-alaiki ọ ya mere na nwaanyị gị nri 1 month ịnọ n'afọ ụwa niile ga-amara onye nwa na-enye gị ndị ma ị na-enye 10 years o nwere ya nụrụ onu so na mmadụ eji nwebara ndị klaps n'osi n'aka nwoke bụrụ n'aka nwaanyị majority n'aka nwoke 80%. So ihe na-ebutere atụ nwaanyị gba n'ilo ka m na-apịalị gị na ebe na ị chọrọ ka nwunye gị na-agba n'ilo ma ihe kwesịrị gị mee nwere ndị be anyị na-adị lezi nwere nke nwe na ayọzi ya biko na-asọrọ ebe n'onu m na ịmagoro onye ka m na-agwa a ma-agwa ya sị ya ịpụta ụtụtụ dị nara otu a sosi ya ọnọdụ nwunye gafere onye ya n'ugwu ọzọ ojide na rụwọd bido ọrụ agwa na-agụ nwaanyị na-agụ maazị ịmapụta nọgị na-esi ya pụta na ọ bụ savin mesin ka ime anụ obere oge kọmplen ya ị na-akọmplen na nwunye kiri isi ka ọ mee nwaanyị mmadụ ike agwụgọ na-agbakwu mbọ na-eje na-atara anyị mana kiri isi ka ọ mee nwaanyị ka ọ nwere obere bred n'ọfọ nwoke ji ego na ọsọ iche na-egburu ego obere ego su mgbe ote na o suzuru ya na ụmụ agwanye na nwunye gị afọ gị na 80% of women like ego 80 otu ị nọ na mbute ụzọ na-abụrụ moto mgbe abụrụ efu nwunye gị ọmụna ya daghịkwa ahụ nwere onye dị ka 1 million nye ya tata si nwaanyị njakịrị mara nwa ụmụ nwoke na nja nwaanyị njakịrị masị ya njakịrị nye 1 million ọ naghị arụ nwoke onwe ọmacha maka nothing pụta nwa na-echefu ya sị n'isi gị nwesa ka ọ dị ọrekwa 2 million dị eme isi otu nwoke nke na-eme ọdị ebe a nye 2 million ọnata ya rụ na-ekiri gasị mugwu ngwa bụ di ya ebute chi na inye 2 million maka Chineke ke na ihe allocation ọbịa di ya nwekọ dị lezi nọ na ya dị ọ fụzụ onye na-enye 5 million under 1 month mana ọ ka mmadụ na-ahọzụ nwunye gị amarụ na ị na-agba mbọ ka ị kwesịrị ịgba ọ bụrụ na iwu n'aka niile arara ya mana ịdịzi over lazy a ị na-eme spet ka nwunye gị na-erugharị gị isi 100% ebe ọ na-atagbu nwunye n'afọ o wee ka ọ bụrụ mkpụrụ chọpụ mkpụrụ osisi ka imepe ịpụta ụtụtụ nwunye gị na-agba mbọ nwunye chọrọ ebe a na-ere fruit a ga-ekwu ụgwọ na 500 sọnte ọ karịzi flat na ọ karịzi 1 million sọnte nwaanyị na-akwụ ya ị na-arị ya dị n'elu isi n'ime nke a ọ na-atara gị sa afọ na-etisi okwute iwu ọcha ma social media ị ga-avere ọrọpụta na ya bụ mmanya ndị na-eti okwute na saịdị m ka nsi eme nọ go rice go everything ya venje atị mbụ ka di ha ka nna azụ ka anọtụ na the family o nwere nke bịa be nwaanyị Abakaliki mbunye rice bịa mbunye na moto m luo ebe m ga-akwụsị n'iru ma ebe m na-arụ ụnụ den ọsị mba m akwụsị n'ebe a nsị maka gịnị ọtụtụ maka di ya afụ ya na moto nwesị dị tu ebe di gị afụ gị na moto ba ebe a ka ga-akwụsị gị taa ọ bịa be m nye ihe di gị abịa sị ekene eme ekene ọsị les dị bad iji atụ ụjọ ụjọ a ọsị mba kwa nsị na ị ga-akwụsịrị gị bad ịghọta na ndị njem ebe ole so na onwe ihe ị na-eme demand na-enyo because ọ bụrụ na ịdị clear conscience here na accusation ọ bụ na nwere ọjọọ isi
ịma na taa ọmọkwụ na ọdụrụ onwe onye gị mba were sonyezi gị izu dị ma bịa narazịa m na nke wena mana ọ bụrụ na ịdị shọrọ nwere ihe ndị gị nye ya eziokwu iwe bịa na m ya ife ọfụ m nke oge injinia thank you sir inyekwara ihe faịrị taa ọrịa kwesị so na ebe isi m akwụsị na gị rituo na moto ebe aka ya kwụsị mana ọgbam ka ya nọ ya na-ekwu gbam so na nwere ihe ọzọ na-abụrụ gbam so na-aka nsị eme my own life so gị bụ nwunye mmadụ gwa ya onwe gị ugwu chikwụkwụ gị ọnụ nwaanyị na-agba n'iro na-ebutere di ya problem nwaanyị na-agba n'iro na-ebutere di ya nsogbu onye osi onye gị na ị na-eri ị na-anwụna everyday na-eje labụ one thing or the other nwere ike ọ bụrụ na ibugbochibụta aka ji ofe na be nna ya mana ị na-agbari ọsọ na-eje ụka nwunye gị na-eme na be nna gị enyekwara ya aka na-apịawa gị azụ ọ ya mere o nwere ọgwụ ihe eweta ka ịka na-alụ kasị ka eme ịnwa ya nwunye gị ịmara ihe eri kama bụla ka a na-aga n'iru nwere okwu juru m ọnụ daalụ kedu ihe mee that people ada achọ iso process mana ha chọrọ result enwe otu ọzọ nwoke kwesịrị isi kpata ego na-abụrụ ịgba mbọ enwe otu ọzọ because just like you said now ụmụazị kịta enwezọ ịchọ ịrụ ọrụ even anyị nwamacha company now itinye for onye chọọ ịmụ kamera eme afụ itinye sales girl eme afụ itinye sales boy eme afụ boy ukwu ọdịsị ụkwara de onye ọbụla chọọ ịba HK ihe a kịta or a good development kịta ka ebe ihe a ga-edulu anyị to how do we help this situation? Okay, one boy is bịa ebe anyị si mụ na ọ chọrọ ịmụ ọrụ si ka o jego bene tụgide ọrụ ikegwu uje Kenya nata ọ mara ebe onye bịa ọsị na ọchị gbu ọrụ ọ na-afụ ga na-egbu ego 500 1 million ọgbọ ọbụla maka ọrụ na-aza oche na ego the money nuo ya n'isi ọbata kọmpanị bịa nsị na mmemere onye ya mere onye nkizi na onye nkizi na-eli lafi ha ka ọ ma na ije adị izi pụta ụtụ ntị atụ ya bụ ajara foundation o mee ya mmadụ ya ọ jụrụ onwe ya bụ ka ebe aka ihe aka ga-eji bụ mmadụ o ji ma ha ma sọ mma ihe m na ọgbafute tata ọsọ tịara ọgwụ a lot of them ndị nọ na-abịa m na ndị na-aka m today na mmadụ just 3 ofe na-abịa abịa bụrụ 4 na-amụ am n'aka m ọbọzi ndị go school na MIT no mana before ha na-eru 15 ọrụ with me ndị na-amụ am mana nwee ezi na-afụzi ha ife ọ dị zuzukwuru m because ị na-azụpụta na apụ ị na-agwa na lak ndị ọzọ ya bịakwa ma before at least m na-enwe chance before ị na-anọ nwa ihe n'aka m na-apụ ndị a na-agbagote ndị a na-apụ ndị a ọ na-enyere m efe ndị onye ndewe ma kịta anụ ma stress myself much o nwezi ndị na-ekwe amụ ọrụ ndị si ndị na-ekwu na-abụ ya na-aka ọsọ ya bụ ndị ọgwụ ọ bụrụkwu yawu myself because ọ bụrụ yawu na-eme ịtụ ọbụla ịtara ego na chi azụ ị ga-amụ enwere nke tụkata anụ onye na-alụ m pio sị m ụda ọtụkata ọrụ dị anyị gbara ekwara akwụkwọ nachitego bakta ọrịa je gba m ibidogo ọnwụọ isi m na from today na ya magbazi bet no bet na kọsụlụ ya nsị efugo ya na emego na ọ bụrụ datị ọlụ ya na ife na ego adụrọ ọsị m na ya nwụgo iyi nwanne onye aka na agwa m na enyi dọbụ n'afọ ya na bet ya na egen si m jide ebe a ka ya bụ onye nwoke sị ka aja gba bet ọsị ya tọnda fayu kịta ọsọ na-egotezie na ntabi anataghị egote bred gote nsị elugo ọ bụ na Chineke emebi na-akụzikwuru ndị mmadụ dị ha ama na ọrụ aka na ego dị ya sị look at me na okenye ihe ndị mmadụ ji amụ dị n'ọrụ m today na ọ ka ha bata afụ na nna eme ọfụma oke ajimi na eme ọfụma ihe mana ọ na-akwanyere ụmụ ugwu na-eme ọfụma ha ka ha ji akwa ka ha mụa den nke gị akịta ibekwa na-akwanyekwara ugwu ya onye ọbụla ekweta ka ọ mụa mana onye ọbụla na-achọzi ego mbute chap sharp nwezo ịchọ n'ọ resọt ka ha niile sharp money ozugbo onye na-eje ịtụ ọrụ adịa plus ndị dibịa dara ha na-egbutọ dibịa ijere na bịa si nye 1 million ka ọ gwọrọ ya ọgwụ 1 million inwe 1 million ji ịgwọ ọgwụ 1 million m ga-eji gote sizi na-eme gote tofe m ka m jeje ịgwọ ọgwụ onye ọmakwa ihe onwere ọgwụ dibịa gwọ ka ihe ọ na-alụ ọ dị ka nkiriketa okongwu dibịa sometimes nkịtị ọdụm kasị mkpụtụ ya pịawa ya azụ agụ m ya na enyi dewe mbọchị na-agwa togosi na ide ngabụ ụtọ okongwu dibịa nọ na buutu ka m ga-etinye ya na buutu moto m you know so I like him this boy mana ego ka ọ na-achịcha agwụ dị ahụ keketara ya ebe anyị nwata time ịchaka mmụọ na dị ụtọ ya dị mmadụ bayo so ọ dịtị na-eme yutu ha na-ekwurozi amụ ọrụ mkpọ gafe na ihe ihe na-eme ọbụla ọbụla ezo ibi proof nwe ya mkpọrọ gafe ihe na ihe nnafụ ị na-atụ ewu m vidio ji gị na ihe ime so ndị be anyị irufu yutu na-ewu m iwe
a dịkwụrụzi amụ ọlụ afọ m mbọsị ya katakpụ m na ọdịkọ Kano ntị okenekwana onye kedụkwara n'Igbo jewe Kano ijekwụgwọ ọgwụ so anyị na-emekwa Chineke nakwa gọvanọ anyị o ọgbakwa for anything adị m eme abụrọ m onye na-abịa sọpọt apụga ma anything mana onye nke anyị na-emere gọvanọ anyị nyere aka n'ihe a ndị situation na ka mma nke anyị na-afụkwa n'anya anyị mụkwa nke a na-eme n'ime like nke m ga-akpa afa Chimara nke Asaba demand good amụrụ m mpesara fụ mbe mana nke m na-afụ n'anya dibịa nke gosi eme nke kwa na nke anyị fụ n'anya na anyị makwa nke onye na n'ime nọ nke ozi adres go ndị mmadụ gwa ha na ihe na-abụrụ ọgwụ this is a kind of thing ndị onye na-eme mana enwe kọstọma tụ mma because ihe ọ na-agwa ha bụrụ ihe ha chọga anụ ụgwa gụnụ bring ebe a bụ ịgbarịa makala akụ ihe ọ na-ekwu n'ọnụ nke nna afọ ejere m bịa mụrụ m face to face o nwere dibịa ga-adị proud si n'ọma onye mbụ olesi bụ ụka megedezi ụka bụ ya dị na dibịa nwere bụrụ ofu eke ma friend gị ọma mana nke nna afụ n'iru onyonyo nọ nke ikwu n'ọnụ ka nke pipụl niile ma m na-abụ nke m kwuru tude ka ha ma amarazi m nke nnu nwere n'azụ ọsọ mụ na jere mbọsụ nke onye kwuru nke onye nke eze a na-akala ya fụ gị ya so these are the people na m na-amụta ihe mgbape ihe onyonyo m na-ekiri ọ dị ka mmepe ịgba m na-ekiri na-amụta ana m everyday a na-awọchị ma nwere everyday na na-awọchị ya kpata ị marọ na-ekiri mgbe enu bidoro ofu nke na-acha na bụba nwunye mbụ onye kiri kata ife aka onye sị m karịbịa ka bịa ọzọ eso esu onye wafọ ọsọ m ji wemara onye bụ ọsị m bịa nche ọsị m nekwa na ya na-egotakwa ka egote nke atọ gịnị na-eme ọsị m nwe ndị na-anya ebidogwere nke anyị so people fologide mmanụ na onwe ebe ihe na-achọ ime onwe ebe ọ na-aga and they learned a lot of things o nwere ihe nwunye gọvanọ okwu mbọsị na social media na ihe nere ebe a bụ n'eziokwu ebiere m ya aka ebiere m ya aka 100% ihe ọbụla efu na online 3% bụ ihe bụ eziokwu so ụmụazị be anyị na-abụzi so dibịa ahụ abelivu na ọnya na-agwa kpata na ọgbụta atọ ọnya na onwe ezi na-eme ngwa ka mpịawa gị gbam na ịchọrọ ị na-amụ ọrụ aka ịmụtagide enwe ọrụ pụtagide every morning kpee ekpere wụọ ọjị gbe nna gị gbe ebe ị nọ gbaa na ebe ị nọ everyday ime ya 6 months ife ihe dị iche ọka nkụ mana onye mepe ma ụfọdụ ịchọ kịta nta 3 months ọ mụtasigo ọ bụla nwetara ụlọ ozugbo mgbe onye na-achọ bụ na onye ka nọ ebe enyi na nna kọstọma na-enwere too much onye njebe ọgwụ ojiji agbachiri ya ụzọ ọgwụ onye pụtara ọfụ ga-achọ ihe ọ ga-arụ ọchị ọ ga-alụ na be nna m today a na-asị m kedu ihe nna eme nwe ndị si na ọ bụrụ sọ injinia ka nna alụ ndị mmadụ nyegidego m nwe ndị nkezi na-enwe nkezi megide m nwesị na mbụzi iki nkata ọgwụ nke ikpeazụ na mkpụsọ nkata ọgwụ nke nọ nso na mbụzi nkata ọgwụ nke nọ ebe bụ n'ụzọ na o nwere ihe ntinyere achọsịna ihe ntinyere o nwere ihe ntinyere ọ na-akwara m aka m ọtọ e nwere ihe nkwu na mbụ sị ọ bụrụ na erigo m ego gị bịa na comment section gbam ka i kwuo ya kedụzi ihe ọzọ ị niri ka mmezi ya ka iwekwatara ya na ndị eziokwu ya bụ na ije m ọrụ n'ọnya m ọrụ ya ma deriva na mmadụ fọ imetara ọfụma ekpọtala mmadụ fọ testimony ọ bụla ya kpọta mmadụ fọ mmadụ fọ ọzọkwa ekpọta mmadụ fọ referral adị ma referral matters oke na o nwere ihe ma dis ma agide gwa m ebe sekịta mmara ka m bring in small o nwere ihe ọgwa masị m na mụ emego na mmadụ gwa nnekwu mmadụ gọ last week ọ na-agwa m dat nsị agara ya chọọchị osi m okwe mana ndị na-alụ duplex now maybe last year they look about 40-50 last year till before my father nwụọ nkwụsị ọrụ mgbe my father nwụọ kwadozie bere ya kwụsị m ọrụ ịkpọ m ọrụ sị na m enwere chance because mana mgbe a ndị bịa senators bịa na rinne tonu nwunye ha bịasịrị ma pim ndị na-adịgo n'ala m eze ego ha nke house of assembly so majority men nọnụ abịarịbe senator abịarịbe ọga m kọ so most of ndị bịarụnụ so mgbe ahụ m kwụsịrị datịrị kwụsị ihe nyewe kwụsị ya ka m nwee time ma Lagos ya mgbe nna je Lagos na fly na-eje na-enye kaadị ma agba m ego ndị wee gba flight so those things mgbe nji ekwụsị ụlọ mgba maka ma chọrọ inwe dating name ụta mbịa site ikwuzi okwu na mara sị ya na during the so time na o mejekwara anyị fọ na ihe adọ onwesị mma mana ndị nna nna alụlụ play before na ego m yerikwa nnekwu infusion segara ya ọ na-agwa m disi onye mụ na-eso gosi m na emesịkwa ndị alụkwa duplex ka emesịkwa alụkwa tenantas ọmụọ ka ha ya akpọkwa ụzọ dị mma so most of them ya alụkwa company ịmana ụmụaka ya because ụzọ dị mma na ya ga Igbo Igbo nsị ọgwụ ya mụọ m send the point then na ya ịkpọzi m echi referral onye refer nna enwezi ego jee n'ọgwụ ọ nwere dibịa ka obi kuba na nwa ego na ọgbụda
so means dibia afọ chọrọ ịbụ chọrọ nwaanyị na ọgwọrọla onwe ya dibia na-agwọrọ gị ọgwụ ya gwọrọ onwe ya ka onwe ka gị so ibelieve nọọsụ ọgwụ so chukwu adịrọzi ma nna gị pụtara ụwa na-aza chukwu dị n'anya ada ya ọmarazi na chukwu dị dibia na-agwọ otolo ọ debere ike n'elu mba ike nọ n'elu na so ọrụ nwe division of labor enwe m ndị onye ahụ mbe ndamadị akụ kapịnta kapịnta m adịghị alụ mesin m adịghị akụ kapịnta so na-akọ na mụ adịghị esere ụlọ mana m na-enye gị nọmba marketing gị na-ekwu ọ mụ na-ekwue anyị kwuo m na-ewetago m kesị m na onye nye gị nọmba gwugwe ma anything no kwuo ihe chọrọ ezokwu achọrọ m ịjụ gị ke maka ndị injinia na-asị na ha na-arụ everything gị don't worry gị nyere anyị ego na ọ ga-arụ everything master of everything na ọ ma alụ jack of all trades master of none o wee nke mfụ one day bịa na site ọsị m na ọ nata ọ na-edo blọgụ ute aka ya ọ na-akwa ya mbe nda nsa na ihe anyị ji amụdo steeti den bụ onye lụọ aka ịma na ome mistake ebe dị ụtọ ọ bụrụ ka i were aka gị na-alụ bikos mmadụ na-enwepụrụ onwe ihe dị ya n'anya mgbe ịkụ kapịnta ma ya mbe nda na ịmamasị mgbe ime mistake arụghị mana ndị efu na ihe nje bring gị like ihe ọrụ m ji adị iche bụ na adị m akpọta how people enweghị ike na 950 million n'ọrụ ọ na-alụ 49 kapịnta m ya dị qualify bikos nwere ike nọdụ ebe a kata ọrụ m na-aga ọ na ebe ọrụ na-aga ọ bụ na m etinyere onye na-amara iwu kwọ bụ na ta saịtị a ihe odum ka m nwere etinyere anya ihe ọ na-alụ den ofu aka mmeji wezu family mana ịkpọta onye kapịnta mara ọrụ ma ihe ọ na-eme ibegoro ebe ajọsọ obido eke ya kọrekt ya ma sọm ihe ebe na-esi anyị 4 years gbanye isi gị na wechekwa ebe ọzọ mana ịnọdụ ebe wute ndị jagara ife ụlọ mmadụ dị ụtọ nke mfọ today ya na adị m ọrụ Imo steeti side uru ala ebe nọrọ na tụrụ Facebook si malụ ma bụ eme vidio windo step dị ka toilet windo nwejuo dị gị ma onye lụrụ na ọ ga-anụ onye lụrụ na ọ injinia ka ọ sị na ọ bụ ọsọ nọbata Christmas last time tụtụtara kpọrọ ya ga ya bịa ka ha na-afụ ọ na-agba ọsọ tị na ịbụ ma plan onyere ya mana mmadụ na-alụ ụlọ ihe agwa mmadụ na-eche elu ụlọ ya nweta gasa plan sị gị ngwanye ya plan iweta plan ihe Jizọs ndị ụlọ ya nọstens ị chọrọ plan mana ị chọrọ ịlụ ụlọ kedu ọ plan ka ebu ụzọ wee fụ injinia sesi ya iwesịa alaịkọ m ga rumasị wee dị ebe dị ụtọ ọ bụrụ mgbe alụsị ya ala iwesịa kutube ịkụba wọlụ na-ewu ike foundation onye nwa na-akọzi building the reputation onye na-eme na ụlọ na-enwe problem a na-akwụ wọlụ gbagba reinforcement ebe ụlọ na-ewu ike and ịma na ụlọ na-eme ịlụsịa ya balance later after 1 year ọ balance ya ọ bụ na ịlụzi ọfụma daba so e nwere division of labor onye ọbụla azịzi na na-alụ nka nọ na kama ikwe n'inwe kọntaktị ndị ọrụ ya na-alụ ya mana bụrụ client fọgọ bụrụ ngwa m ji na-edo blọg na-alụ mana ngwa ndị na-achọrọ ndị mere ego ị mana my sister na ndị mmadụ wee kpọkọ ya ma ọlụ mezọ pipụl asị ya ma ọsị nna na nna ọjọkwa m price m ọsị mba na m enweghị ego na nke m ya gara ọnụ ọjọkwa m ma ọmakwa price na ọ na-emajin na mụ na ndị nnekwu mebi na mbina ma ha azụ na nke m agara gị ọnụ mana ọma ọchọrọzi dị quality so ị nwere akọ pụrụ iche ịchọ ka ụwa nọ ị nwere ife dị n'obi ịchọ ikwu gbam ị nwere ife dị omimi ịchọ ka onye ọbụla malụ o nwere akara aka izolo ezo ịchọ ka ụwa fụ na inwe passion for bịa na gbam ka ụwa n'onu iyi ị nwere biznes ịchọ ịkwụnye n'ọkụ o nwere product ịchọ ka o soro na gbam ịchọ ka ife ị na-ele ife ị na-eme na-aga as viral as gbam we are here for you. Contact the number on your screen ka anyị kwụnye n'ọkụ ka ịfụ na ọ na-eme Adamuaka Gbam is the biggest Igbo interview in the world. Come and find out for yourself.